Ndewonu, ndewonu ụmụnne m, ndewonu tata bụ oye bụrụkwanụ abalị oru na asaa n'ime ọnwa edajani. Ayaya, ọ bụ edajani ka anyị nọ n'ime ọnwa alụkwụsị ụmụnne m. Ọ dịkwa ka onwego ndị techi nye m nlacha. Ọ dịka onwe ndị techi lụnụ nye m nlacha. Mbafe nyerụkwa m nlacha n'obi aṅụle na akpa m. Ụmụnne m na-ewe n'iwe o. Anyị nọ n'ọnwa alụkwụsị. Tata bụ abalị oru na asaa n'ime ọnwa alụkwụsị. Ya bụ na echi, tata bụ oye, echi bụ afọ ka ọnwa nke a na-abịa n'isi njedebe. Anyị abanyezie ọnwa mbụ nke ndị Igbo. Maka ndị na-ekwu, ndị na-achọ ife anyị eji na-enwe aṅụle, anyị nwekwalụ nke anyị o. Anyị nwekwalụ nke anyị o, maka ndị ọkwa kalili onye nwe ozu. Ịma na ndị ọkwa kalili onye nwe ozu na-ebe akwa bekalịzie ndị nwa mmadụ nwụnarị. Ọnya ka ihe eji nwa na ozu abụrụ nkefa. Maka ihe afụfe ebe fa na-atụ onwe fa naanị na-ada egbu efa maka na ozu abụrụ nkefa, maka na ndị ozu bụ nkefa nye onye o metụ kalịsị ọrụ enyi ya ọnụ okwu. Ọbịa bụrụ ma ndị ọkwa kalili onye nwe ozu na-achọ ifefa ya eji na-enwe aṅụrị. Anyị nwekwa ọnụ nke anyị o, anyị nwekwa nke anyị o. Arọ ọfụ anyị ka anyị na-abanyekwa o. N'oge na-adịrọfụ anya ya abanye ya bụ arọ ọfụ na afụ gị. So ya bụ na tata bụ ụbọchị oye bụlụ ụbọchị oru na asaa nke nwa bekee si nọ 27. Echi niile ga-abụ oru na asatọ. Esizie n'oru na asatọ abanyezie ụbọchị mbụ bụzila anyị ụbọchị mbụ, maka ife na ọgụ arụ anyị enwero ụbọchị oru na ite naanị. O nwere otu m nọ n'ime efo ka fa na-ezite ozi ọgụ arụ nwere oru na ite naanị, nweli oru na ili nke bụ 30. Ọ bụkwa ọgụ arụ ndị Igbo, maka na ọnwa anyị bụ abalị oru na asatọ ka ọ na-abụ. Etu a ka ọnwa ndị Igbo dị. Ana m ekenekwa unu ka anyị bidokwana ebe a kwụsị n'izu gara aga. Ndị nọ n'ụlọ ike na anyị ga-elota na anyị nọ na-ekwu maka egwu anyị bụ rara mgbe. Tupu anyị abanye na ya bụ egwu, ka anyị bulugodo ụzọ tụọ afa okwu anyị kpụ n'ọnụ wee bata tata. Ọnwa anyị nọ na bụ ọnwa alụkwụsị. Anyị na-atụsa ife alụkwụsị bụ na ndụ ndị Igbo. Ọnwa alụkwụsị, anyị na-atụsa ife alụkwụsị bụ na ndụ ndị Igbo. Okwu anyị ji bịa tata bụ ọkpa okwu anyị ji bịa, nke nwa bekee si na onyenwa bụ taịtụl. Ọkpa okwu anyị ji bịa tata bụ okwu alụlụchi. Okwu alụlụchi nyanwa bụ okpo okwu anyị ji wee weta ozi nke anyị na mgbede tata. Daalụkwa na ụmụnne m, ama m na arụ dịsị anyị niile ofu na ofu. Dịka etu nwa akụkọ anyị si bịa n'izu gara aga, nwata na-aghọli nne ya, nwa na-aghọli nne ya, ndị na-aghọli nnefa, ndị na-aghọli ndị ichie fa, ndị na-aghọli chifa. Ọ bụrụ obele ife. Ogwu anyị a wee bụlo nne rara mgbe nne m rara mgbe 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 aka atọ m n'ite ọkpa n'uko. Rara mgbe aka atọ m n'ite ọkpa n'uko. Rara mgbe. Ebe a ka anyị kwụsị n'izu gara aga. Nke a bụ nwata afọ
nke si na ya chagbulu nne ya n'akwụ, nke si na ya makalịlụ nne ya n'ife, nke si na ya nwekalịlụ nne ya n'uche, nke si na ya bụ ndị mbụ ụzọ mala ife, nke si na ndị mbụ bụ ndị nzuzu, ndị si na ndị mbụ bụ ndị nzuzu na fa amarọ ife. Etu a ụdị uche a ka nwata a na-eche mgbe o ji nne ya, mgbe o chere na ya ji nne ya n'ọlụ, dịka ndị Igbo ụmụ ọgbọ anyị kịta si ekwu na ya ji n'ọlụ, maka na onye jide mmadụ n'ọlụ uche ọ bụrụ na onye o ji n'ọlụ amarọ ife, mana ọmarọ na ọmalụghalụ. Nne nwa anụnwa jolo na ya ama nga ije, o nwerọkwa ife na-eme ya bụ nwa o, na ọ bụ na ọ sị na ya ekwerọ ka nne ya nwa mmiri tọgbu iko, na ya eso nne ya na-eje ọba ọbụla, wee fie ọnwụ ya si na ya da aga ije, ka nne ya ejekwuzelu nwa dibịa, ewee jụsịa gbasịa afa chọpụta na o nwero ife na-eme nwatakịrị, wee bịa wee kwado nni nke ọ na ọfụkalịsị n'anya, wee tinye n'enu uko, nne ya wee pụba. Ka agụụ gụbazili ya, maka na ndị Igbo si na onye ji onye naanị na o ji onwe ya. Ka agụụ fiọbazili ya ọnụ, dịka ndị be anyị si ekwu, agụụ ya afịa ọnụ, ka agụụ fiọbazili ya ọnụ, o wee renie ka nsụzi alụ n'obodo mkpọmkwem, wee jee wee magolu n'enu uko, wee sụba nni sụsụzia nni, ofu ozi ka o yesi wee litu. O wee nọdụzie ebe a wee na-akpọzi nne, na-agụzi abụọ mbụ kịta, na-akpọzi nne ka nne nata, ka nne bịa nwụtuo ya. O wee kpọbakwa nne ọzọ wee na-asị nne nne rara mgbe nne m rara mgbe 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 aka atọ m na-eto ọkpanuko, rara mgbe ụkwụ atọ m na-eto ọkpanuko, rara mgbe arụ atọ m na-eto ọkpanuko, rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe aka atọ m na-eto ọkpanuko, rara mgbe aka atọ m na-eto ọkpanuko, rara mgbe aka atọ m na-eto ọkpanuko, rara mgbe. Maka ifi na ọ bụ ụka akpala akpa, maka na etu a si mụta n'ala Igbo na ofu onye ada azụ nwa, obodo niile dị na nkwekọrịta ife ga-emenụ, maka na ọdịnala na omenala Igbo bụ etu aka o si gbasa onye ọbụla. Ndị nọ n'ogbe, maka na onwere onye nọ n'ụlọ etu nwatakịrị a si wee ghọta egwu ọ na-agụ, onwerụkwa na onye ogbe ga-anụ bịa na mbụ, onye ogbe ga-abịa zọpụta nwatakịrị kpọtue ya n'elu ebe ọ nọ. Mana maka nọọ ife eji ofu obi, mgbe Igbo ji ofu obi eme ife, onwere onye je zọpụta nwa, mana ama na obi nne ga-emeghalị nwa nne, na obi nwa ga-emeghalị nne, na ọnụ ka nwa na-ebe akwa, na o nwee ike gbajebe ije enyeli ya aka ka o je kpọtue ya. Mana ife nne na-amara ọbụna na ụka akpala akpa ka eji isi ekwe, maka ifi na obi ndị ogbe niile ya, ndị obodo niile dị n'ife a na-eme fe emegi ya n'ụdị na mgbe nwatakịrị a ga na-agụ egwu a, na a ga-eme ka abịa na-eme mkpọtụ dị iche iche, ka nne wee daa nọ na onu akwa nwa ya, maka na egwu a nwata na-agụ egwu na-emerube nne obi, maka na nne na-enwe obi ebele. Ụdị egwu a na-emerube nne obi, ka e wee fụ na nne arapụrụ ife ọjị n'aka, dịka ndị Igbo si ekwu si tụrapụ ji tụrapụ ede, wee gbajekwu ije zọpụta nwa. Etu a ka ndị obodo ji wee na-eme ife akparama aṅụ
dị iche iche ife onwele dị iche iche na-eme mkpọtụ ka nnedo anụ na akwa nwa maka na ọ jee ngwa ngwa jee kpotue nwa n'ebe ọ nọ na nwa afọ ama nweta amamife. Ya bụ na mgbe ụfọdụ na etu okike si mee eji ife isi ike enye mmadụ uche akọ na uche na-abịa maka na ọtụtụ n'ime anyị na-eche na ụwa ga-adịcha mma na ụwa ga-adịchala anyị mma nnọọ anyị na-ebizi welele welele mana esi etu afọ akọ na uche ama mbata. nzuzu dị ka nzuzu akalịsịa maka na anyị nọ na ọnwa alụkwụsị. Ọ bụ etu a ga-esi wee mee ka alụkwụsị ka a na-ekwu maka ya. Alụkwụsị na ndụ, alụkwụsị na nwata, alụkwụsị na okenye, alụkwụsị na obodo, alụkwụsị na ụmụnna. Maka ifi nke a ka eji wee na-echọ ka nnedo ajena n'oge jee zọpụta nwa. Mana ka nwa na-agụ egwu a nnedi ka ọ nụchata onu nwa ya ka ọ na-agụ egwu o wee gbakwa ntị ọzọ gbakwa ntị ọnụkwa ka nwa ya na-akpụ ya nne nne rara mgbe nne m rara mgbe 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 aka atọ m na-eto ọkpanụko rara mgbe isi atọ m na-eto ọkpanụko rara mgbe ụkwụ atọ m na-eto ọkpanụko rara mgbe arụ atọ m na-eto ọkpanụko rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe aka atọ m na-eto ọkpanụko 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 rara mgbe. Ka nwatakịrị a begidela akwa gụgide egwu a begide akwa gụgide egwu a oge lue mgbe ndị obodo ji wee ghọta na kịta na ọ malụgo ife mee bụ dịka ịtụ ndị be anyị si ekwu na ọ malụgo ife mee bụ ya bụ na ọ mụtago akọ na ọ tatago afụfụ na mma maka otego oko n'elu afọ dịka ndị Igbo si akọ akụkọ dịka ndị Igbo si eme ife na ife niile na-aga n'izu n'izu. Ya bụ n'ime akụkọ ọ bụrụ oge nkịtị na-aga nọọ izu n'izu na-aga nwatakịrị ko n'enu anya ọkụ n'enu uko n'ikpeazụ ka ndị obodo kwụsịzịrị mkpọtụ nne wee gbara ọsọ wee nalụzie fụ nwa ya ka ọ nọ n'enu uko o wee nyela aka wee na-achọzi ikutuzi nwa ya ka ọ na-achọzi ikutu nwa ya ịmalụgonu dịka nwa fụlụ nne ya nụ o wee besibezie akwa ikenụ wee na-asị wee na-agụkwa na-asị nne nne rara mgbe nne m rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe nne m rara mgbe nne m rara mgbe aka atọ m na-eto ọkpanụko rara mgbe ụkwụ atọ m na-eto ọkpanụko rara mgbe isi atọ m na-eto ọkpanụko rara mgbe arụ atọ m na-eto ọkpanụko rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe nne nne rara mgbe nne m rara mgbe arụ atọ m na-eto ọkpanụko rara mgbe aka atọ m na-eto ọkpanụko rara mgbe. Nne wee nyele ya aka wee nwudie n'ukwu wee nwutue ya site n'ụbọchị afọ gaba nwatakịrị afọ were aka ya gaba ije chube mmiri zaba ụlọ sibe nni mebe ife niile ụmụ ọgbọ ya na-eme maka na ezikogi ya na uche bụ akpa
uche bụ afa nwatakịrị wee dere n'ọya nke na-ayị ya ngwa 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 ngwa. Akụkọ ọnụnwa bụ unu mana nna abụ mbịa n'ebe a ka akụkọ adị m achọ ikwu ife akụkọ a na dịka etu esi akọrọ ụmụaka akụkọ kedu ife ịmụta n'akụkọ a kedu adị m ekwu etu a maka na ife nọ ọnọdụ ndị okenye ka anyị na-ana ebe a ọnọdụ ndị okenye. Akụkọ a ka anyị ji wee na-aghọta na-achịkọta ife niile anyị gụrụ anyị kwuru n'arọ a n'ọnwa 13 ndị agagolo aga. Akụkọ a ka anyị ji wee chịkọta fụ ọnụ maka gịnị na ọnwa alụpụsị bụkwa nyanwa bụkwa ọnwa chịkọtalụ ife niile anyị kwuru na ọnwa 13 anyị n'ogo nnọkọ a ụbọchị ụka ọbụla. Ama m na oge ụfọdụ na anyị na-abịa ụbọchị Mọnde mana n'ọnwa anyị na-abịa ugboro 4 na-ewepụta ozi. Ife niile anyị na-ekwu bụ akụkọ a ka anyị ji chịkọta ya ọnụ maka na ndị Igbo si na nwata buluchie ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Anyị bụ agbọ kịta chelu na onwero ife ndị mbụ melụ na onwero ife famesi alụ ọdịnala fa ke ụlọ ọbala anyị omenala fa ke ụlọ ọbala anyị asụsụ fa ke ụlọ ọbala anyị mana anyị elụtarozi na anyị nwere ọnụ a na-ekwu na anyị na-ajụda ajụjụ nke a niile bụ maka gịnị na anyị nwere ọnụ iji jụ nya bụ ajụjụ na anyị nwere ọnụ iji jụ nya bụ ajụjụ bụ maka ife na afa nwanọ maka na onwero ife mụ na gị bụ anyị bụ kọta azụ ndị a nke bụkwa na anyị bụ na fa bụ iru anyị maka ife nke a onwero ebe anyị ga-esi wee gbawapụta onwe anyị n'efe anyị bụ na dịka ịkpa ajọ agwa dịka ibi ajọ ndụ nyanwa ka anyị ji wee na-eweta akụkọ ndị a niile anyị na-akọ n'isi njedebe ka anyị wee nwee ike ghọta na Igbo abụrụ ife a na-ekwu ekwu na ọ bụ ife a na-eme eme site n'ọnwa mbụ lue n'ọnwa abụọ lue n'ọnwa agwụ lue n'ọnwa ịlọchi na ọnwa ịlọ mmụọ na ọnwa ifeji ọkụ n'ọnwa niile anyị gagolo wee lute n'ọnwa anị na ọnwa ede n'ọnwa aja anị na ọnwa ede aja anị wee bata n'ọnwa ifeji ọkụ ife ọnwa ụzọ alụpụsị ife niile anyị na-akpa bụ iji wee chịkọta ife niile a n'isi njedebe tata maka tata ka anyị ga-anọka ọnọdụ nke ikpeazụ n'izu na-abịanụ maka ọnọdụ niile anyị nọ na-arụ a bụ ọnọdụ Igbo mmụọ. N'izu na-abịanụ anyị ga-ebutue n'Igbo mmadụ maka tata ka anyị ga-afụ ka Igbo si wee butu ife niile afọ anyị na-akọ na ọnwa 13 anyị na-abịa izu 4 n'ọnwa ọbụla wee kọọ ife niile. Tata ka anyị ga-afụ ka ndị Igbo si wee butue na ndụ mmadụ. Ọnyanwa bụ ife ji ozi anyị ji bịa tata okwu alụlụchi nke anyị ma na ọnyanwa bụ okwu alụsị maka na anyị ma na alụsị bụ mkpọbelụ ọ bụrụ na ịkpọluru ya n'isi ịkpọ onye alụsị ịkpọ onye alụsị. Mmụọ anyị na-ekwu maka ya anyị achọpụtago na nwa afọ bụkwa mkpọbelụ. Ọtụtụ asụsụ anyị na-asụ n'ala Igbo anyị ada akpọlue n'isi anyị amarozi ife ọ bụ ya bụ na ozi anyị tata bụ okwu alụlụchi. Gịnị ka okwu alụlụchi a bụ? Nyanwa bụkwa ife anyị makwa bụkwa okwu alụsị. Tata ka anyị ga-agbasasịzi ife ndị a maka na anyị aghọtago ife alụsị bụ na alụsị abụrụ ife ịpịla apịkwubie ofu ebe mba ọ bụrụ nyanwa bụ alụsị. Alụsị bụ alụlụchi na ike ife ndị a niile Igbo na-akpọ mmụọ na ọbụrụdụ imanyadufe afa maka fa erika ife inwe ike iji kọwazife a bụ izuzugbe maka na bụ ezumezu maka na ife niile
dị n'ime akpọzi anya mmụọ. Kedu ka ị ga-esi wee tụsabafa akpọzi anya mmụọ? Ya bụ na ọ ga-alụ n'ife anyị na-akọ na mbido na mbido Igbo, na mbido okike, na mbido ụwa, na ife niile bido na mmụọ wee pụta ife. O nwere ofu ife dị n'ụwa, ma osisi, ma egbe, ma mgbọ, ma aja anị, ma ife ndị a, ma milio, fa niile bụ ife si na mmụọ. Mmalite ife niile si na mmụọ wee pụta ife n'ụwa. Ya bụ na anyị na-ekwu maka ife niile anyị kogolu wee lue tata bịa n'isi njedebe. Ebe ọzọ anyị ga-amalite n'izu na-abịanụ bụ igbo mmadụ anyị na-ekwuzi bụ ma ndị na-achọ ịgbanarị onwe fa na fa bụrụ igbo, ma ndị na-achọ mgbe fa ga-aghọta ife igbo n'onwe ya bụ kpọmkwem. Igbo mmadụ ya bụ ndụ n'onwe ya kpọmkwem. Na ndụ n'onwe ya kpọmkwem anyị na-akọwazi maka ya, na ị ga-afụ na ife niile gbadoro ụkwụ na mmụọ wepụta ife. Kedụzi ka o si wepụta ife? Maka na o nwere ndị tọtulie, onwego mmadụ atọtugie. Ọnyanwa bụ okwu anyị na-ene anya. Mana ka anyị bịazie anyị tụsịa, anyị bịa ịtụsịa, anyị abidogodo na isi mbido okike. Maka na ndị Igbo anyị na-asụ Igbo ma ya dị aghọta. Mbido dị iche. In the beginning, edele na Bible, abụrụ in the beginning. Ọbụrụ in the beginning, ọbụrụ no beginning of beginning. Beginning well, beginning of that beginning. N'isi ya ka o jikwa gị jee n'isi, jee n'isi mbido. N'isi mbido tupu ndị ụwa akọba akụkọ fa na-akọ. N'isi mbido, n'isi mmalite okike, tupu anyị nwee ike ịtụsabịa wee kpọbịa ma ikenga ma nke a. Ife niile bụ na mmụọ ka ọ dị. N'isi mbido tupu ọpụta mmadụ ka anyị ga-akpọzi ịpụta ife. Ya bụ from non-physical realm to the physical realm. Ọnya ka iwu Igbo ji bụrụ ụwa gburugburu, na ife niile ife Igbo fụrụ dịka gburugburu bụ ọkala. Ofu ọkala bụ non-physical, ofu ọkala nke ọzọ bụ physical. Ya bụ na ị na-ene anya ife ọbụla ịfụrụ anya nwee nọbụ na on that realm before sizie na that realm wee batakwazịa na realm nke ị na-afụ anya. Maka na igwepụsị ife niile, ife ndị a niile anyị akọsasị gị n'ọnwa niile. Biko ọ bụrụ mbụ ị na-abịa, inwe ike ije na Facebook, ị ga-afụ na ife niile anyị na-ekwu sokwa na date by date. Ibido na the earlier date, ị na-eso inwe ike wee ghọta ife niile a na-akọ ka ọ dagba na ịghali. Ya bụ na anyị si na mmụọ, ọnya bụ ife Igbo chọọ ka anyị ghọta, na anyị si na mmụọ wee pụta ife, na anyị anọkọtara dakapụta na mmadụ, na o nwere ebe anyị si pụta tupu anyị pụta na mmadụ. Ụzọ alụpụsị anyị na-ekwu, ụzọ alụpụsị ndị anyị na-ekwu maka ya bụ ọnwa nke anyị nọ n'ime tata. Ọnwa nke na-abịa n'isi njedebe echi, nke yanwa ga-ebubazi anyị n'ọnwa mbụ ọzọkwa. Maka na ụwa gburugburu, ọnwa mbụ ọzọ na-ebuba anyị ama mbịazi tọsaba maka mbụ, anyị ga-atọsabazi maka ọdịdị ndị Igbo, ụwa ndị Igbo. Ọnwa alụpụsị anyị na-ekwu maka ya gbadolu ụkwụ, ụzọ nụwa gbadolu ụkwụ na ete obi iji too ofu. Ekwugo m efu a n'izu gara aga, ete obi iji too ofu. Ọ ife ọ na-agbado ụkwụ na ya. Maka ife ọ na-ekwu bụ etu anyị ga-esi wee na-agbanwe agwa lụrụ alụ. Maka na agwa nwere agwa dị mma. Kedu agwa dị mma? Agụ na imolu tetala ụla, agụ na ene pụtala ụla, ụchịcha na ọkụkọ tetala ụla.
ọkụkụ na-eli ụchịcha, ọkụkụ na-achụ ụchịcha ka o weli ya mee nne, ụchịcha na-agba ọsọ ka ọ gbanarị ọkụkụ. mgbọsị afọ ka agụ na imolo tetara ụla, imolo na-agba ọsọ ka ya gbanarị agụ, agụ na-agba ọsọ ka ya jide imolo, ene na-agba ka ya gbanarị agụ, mana agụ na-agba ka ya jide imolo, maka na ọ bụ na o liro nri mgbọsị afọ, maka na ike ọ bụ na agụ akaroli nri ofu ọnwa, ọ bụ na o liro nri mgbọsị afọ ka ọ ga-anwụ. agụ na-agba ọsọ ka ya jidelie ka ya wee dị, imolo na-agba ọsọ ka ya gbanarị agụ ka ya wee dị. fana abụ kedu nke na-eme alụ? ife igbo fụ ka alụ bụ ife ọbụla nke na-akwadoro ụzọ okike, maka na okike nwere ụzọ ọnya ka anyị ji kwue na ụzọ alụsị bụ ọwa alụsị ọwa, ife ọbụla nwere ọwa ya. onu a m na-ekwu na-anụ ọwa, onu mmiri okwu m asị n'ọnụ m apụta, onu okwu m a na-anụ ọwa ya bụ n'ọnụ a ka ọ dị, ọwa ya adịrọ n'anya. onwero ka anya na-ekwu ife a mmechi ọnụ, onwero ka anya na-alụ ọnụ okwu ọ na-ekwukwube. mkpọtụ ọnụ na-eme anya ama mmie, imi ama mmie, ntị ama mmie. ife ọbụla okike kelu nwere ọwụ ya. nke bụ alụ bụ ife ọbụla ga-eme na ya bụ ụzọ okike, ya bụ ụzọ okike na ọ chọrọ imebie, na ọ chọrọ imebie. maka gịnị? na ụzọ okike niile a esigoli na mmụọ, esigoli na mmụọ wee bịa wee tinye ife niile, esigo na mmụọ wee debe ife niile ka ọ ga-esi dị. ọ bụrụ mụ na gị kwuru na ọnụ ga-abụ ebe okwu ga-esi na-apụta, ọ bụrụ anyị kwulie, ọ bụ mmụọ kwulie. chelụkwanụ na m amarọ ndị na-ezitelu m ozi, amarọ m ka esi eme. ọ bụrụ mmụọ kwulie, ọ bụrụ mmadụ kwulie, ọ mmụọ kwulie. anya bụ na ụwa niile, ụwa na-ebido na mmụọ pụta ife. nke a bụ usoro ndụ ndị Igbo. ife anyị na-abịa ebe a akpa bụ ndụ ndị Igbo. ife anyị na-abịa n'ebe a akpa bụ ndụ ndị Igbo. biko nụ ndị ọzọ kwuo ọnụ fa, mana ọnụ ndị Igbo ka anyị bịa ikwunu, mana ndị ọzọ ga-ekwulu onwe fa ọnụ fa. anyị nwa ga-ekwu ọnụ ndị Igbo. ya na ụzọ alụkwụsị anyị na-ekwu maka ya dịka ete obi ji tofu na agwa anyị na a na-agbanwe agwa, a na-agbanwe agwa. enwere ike ịgbanwe agwa lụrụ alụ site na obi mbido na mmụọ, maka na ife niile na-ebido na mmụọ pụta ife. nke a na-akọwa na mmadụ isi na ya ga-agbanwe agwa n'ọnụ, na-ekwu okwu n'ọnụ na ya na-achọ ịgbanwe agwa, mana mmụọ onye akara wee sonye. onye afọ na-akụ na mpi atụrụ. etu a ka ndị be anyị si ekwu ya bụ ukwu asị na onye a na ọ na-akụ na mpi atụrụ. gịnị bụ ịkụ na mpi atụrụ? ndị ọzọ si na ọ nwere ebe o ji azụ aga, maka n'ezie ọ bụ mmụọ ga-ebu ụzọ kweta tupu ọ na-agbanwezi n'ụwa, maka na ife niile na-ebido na mmụọ. ọ ya ka anyị ji wee na-akọ maka mgbe mbụ si na ọbala akwụ, maka na mmadụ bụ ọkala mmụọ ọkala mmadụ. mmadụ bụ ọkala mmụọ bụla ọkala mmadụ. mmadụ onye Igbo, ndị Igbo, ọdịnala Igbo, ekene etu ndị Igbo si kọọ akụkọ okike fa, maka na ịma nkwulu ndị ọzọ ọnụ fa, maka na ịmarọ ife ndị ọzọ si na fa bụ ife solo onye afa solo onye ka ọ na-aba nkịtị a. ịma mpụta si na ndị ọzọ na ife ndị ọzọ bụ, maka na anyị amarọ ọfanwa ga-agwa anyị, maka na afa solo onye ka ọ na-aba nkịtị a. ife anyị na-ekwu bụ Igbo. anyị na-ekwu maka mmadụ, anyị na-ekwu ya dịka mmadụ onye Igbo, mmadụ ndị Igbo.
anyị na-ekwu maka chi, anyị na-ekwu dịka etu Igbo si ghọta. Anyị na-ekwu maka alụpụsị, anyị na-ekwu dịka etu Igbo si ghọta ife bụ alụ bụ. Maka na ife Igbo ghọtalụ dịka alụ wee ka ọ bụrụ alụ n'anya ndị ọzọ. Na ndụ ndị Igbo o nwere ike bụrụ na ewu ekwesịrọ inye nwa atụlụ ala, mana na ndụ onye ọzọ atụlụ nwere ike ịzụ nwa ewu nye ya ala ọ na-aṅụ. Etu a ka nya ka o ji sị na Igbo ji sị na mba na-asụ n'onu n'onu. Anyị ama nje kwubesị na ndị Igbo ndị ọzọ na-abụrọ ndị Igbo nekwa ka ụwa fadị. Anyị amarọ fafụlụ ọbala akwụ na ndụ fanwa ga-ekwu. Ọbala akwụ anyị na-ekwu maka ya na-agwa anyị maka na onye Igbo bụ ọkala mmụọ ọkala mmadụ. Ọkala mmụọ ọkala mmadụ. Onye Igbo bụ nwa mbụ, nwa si na mbụ, maka na ndị mbụ na ndị egede si na mbụ si na chi. Ọfanwa bụ ndị wetala anyị ife ndị anyị, na ọfanwa bụ ndị wetala anyị akịka. Ọfanwa bụ ndị melụ ka ife anyị na-akọ kịta bụ ntọ ana ndị Igbo. Ife so Igbo bịa, ife nya na Igbo yi, ife mele o ji bụlụ Igbo dịka Igbo si ghọtịa. Mana anyị ama nweli etu a maka na ifi na-etu a ka anyị si ghọtịa. Jee welie jee bulie bujelu ndị mbụ ọzọ sifa na-etu a maka na anyị amara ifefa kpọọ nkịta fa. Ọ bụ na fa asị na nkịta fa bụ efi na-ebe fasipụta, ọ bụ anyị nwa ga-eje sifa na ọ bụrụ ebe fasipụta, ọ bụrụ anyị nwa ka ọ dị elu. Ya na akụkọ anyị na-akọ bụ akụkọ nke anyị ụmụnne m. Tata ka anyị na-ekwu maka gịnị? Ọkala dịka ya bụ nwa ọkala mmụọ ọkala mmadụ. Maka ifi nke a ka anyị ji wee dabata n'ife ozi anyị ji bịa tata bụ okwu alụluchi. Okwu alụluchi anyị na-ekwu maka ya bụkwa nyanwa ka ndị Igbo na-akpọ okwu mmụọ ma ọ bụ okwu alụsị. Okwu alụsị ma ọ bụ okwu mmụọ. Okwu mmụọ anyị na-ekwu nyanwa bụ okwu alụluchi. Gịnị bụ alụluchi? Ọ na-akọwala anyị na o nwere ebe edebele ikechi. Anyị atụsago ife ndị a niile n'izu ndị gara aga. Anyị ama mbanyezi n'imefe ijekwa kọwabakwafe ọzọ. Mana ọ bụ na ọnwa onye ọ na-aghọtara onye bịala ọfụ, onye afọ nwee ike inele anyị anya jekwa gaa n'ife ndị anyị kọwabụrụ mbụ. Ife ndị a bụ ife dị mkpa na ndụ onye Igbo maka ị ga-atọtu ike mmụọ na ndụ onye Igbo. Ị ga-ebutu ike mmụọ. Ike mmụọ a na-ekwu dị n'elu. Mba, gịnị ka anyị ji sị na a ga-ebutue? Ọ bụrụ maka na ọ dị n'elu, isizie n'elu ibutu anya ka ibu ụkpa n'isi ka ibutu anya naanị. Mba, ife anyị na-akọwa bụ na ị ga-ewepụta ya from mmụọ mee nyọpụta ife na ndụ. Ị ga-ewepụta ike mmụọ n'ụwa na mmụọ mee nyọpụta ife na ndụ. Ọ wee balụ nwa mmụọ na nwa mmadụ dịka onye Igbo. O wee nwee ike iji elu ọlụ. Ọ bụ na anyị si na alụ ga-akwụsị, na anyị ga-eso ụzọ alụ kwụsị. Ị ga-edebe ya bụ ụzọ. Ị ga-ebu ụzọ butugodo ụzọ afọ na mmụọ butu anya na ndụ. Onye maka m na-ekwu sị na ị ga-atọtue. Mgbe afọ ị ga-atọtue, o nwere ebe ị ga-edebe ya. Onye maka anyị na-ekwu maka onye ka anyị kpọrọ okwu mmụọ, okwu alụluchi. Ụfọdụ ndị nwekwara ike ịfụ adịkwa ka arọchi. Nke a bụ ike okike na gboo. Ike okike na gboo. Ike mmụọ na gboo. Ikwu anya n'oyibo ikpọ ọnya dị primordial divine potency. Primordial divine potency. Primordial is so early. The earliness is so early that is earlier than even the beginning of the earliness. So you're talking about that first point, that earliest point.
ịma site ya with date because ọnọrọdụ na physical ka iwe site bịa na date ọ na-agwa gị na ịnwe amụ ike itinye si na ife amela oge nke nwa oge nke nwa maka na ọnọrọdụ na ndụ ife ọ na-agwa ya bụ na ife niile were ebe o si malite njem o si na mmụọ ya na ike anyị na-ekwu maka ya ike mmadụ iji mee ka alụ kwụsị na ndụ ike ịkwụsị alụ bụ ike si na mmalite okike ike si na mmalite okike maka na okike na onwe ya ekele ife kelụ na ndị Igbo kọwara anyị bụ nwa bụ ife wepụtara okike nwa anụnwa ife ọbụla ga-agbaji ya ọ bụ maka na ịfụrụ na agụ na-achụ imolo maọbụ na agụ na-achụ ene na-agba ọsọ ije si na agụ amanli ene na ị ga-egbochi agụ ijide ene ọ bụrụ ọlụ gị ka ọ bụ ife ị na-achọ bụ igbochi okike iwu okike bụ iwu okike agụ ga-adị ene ga-adị mana ene ga-abụ nne agụ mana ọ bụrụ kwa ụbọchị ka agụ ga-ejide ene tupu agụ ejide ene okike ekpebego na oge elugo ọ bụrụ mụ na gị ka ọ dịlụ ụzọ okike ga-abụ ụzọ okike maka na ene na onwe ya nwere ife oge elikwa ya bụ ife ene ga-eli bụ akwụkwọ ndụ inine na akwụkwọ ndụ dị n'ọfịa ene ga-eli chukwu enyere ofe ọkpafa ji agbapụ ọsọ okike enyere ofe ọkpafa ji agbapụ ọsọ maka ifi na fa dị agbapụ ọsọ ọ na-abụzi abụ na kwa ụbọchị enekuni oje na-akpali a na-eli okike iwu okike abụrụ iwu kala iwu mụ na gị iso ụzọ okike bụ ike si na chi ike si na gboo ọnya maka ndị Igbo ji ife ọbụla anyị na-eme mgbe anyị na-ekwu maka okwu alụluchi okwu mmụọ ị ga-afụ na ọ nwere ife nya na ya so abịa ife dị ka arọ nke na-akọwali na nke a bụ ike okike na gboo ya na arụruchi arọ anyị na-ekwu maka ya bụkwa the same arụsị bụkwa the same ọkwa nyanwa bụkwa ofu arụruchi akwa ọkwa ofu ife akwa ka fa bụ na ike mmadụ na-achọ iji wee kpaa ezi agwa ike mmadụ nwere oge eji kpaa ezi agwa mee ezigbo omume bụ ike si na mmụọ na gboo nke a na-akọwa na onwere onye Igbo onwere onye ọbụla bụ onye Igbo na-enwero ike ịkpa ezigbo agwa onwere onye ọbụla bụ nwa Igbo bụ onye Igbo na-enwero ike ịkpa ezi agwa na-enwero ike ịkpa agwa dịka okike si chia maka gịnị na nyanwa na mmụọ si na gbopụta ya na mmụọ si na gbopụta na ike onye Igbo ọbụla nwelu ike dị ya n'ime oge eji wee sị na alụ ga-ebe na ife ọjọọ ga-akwụsị onye ọbụla bụ onye Igbo nwere ike na ya n'ime ma ọ na-aga ije ma ọ na-echi ntị ma ọ na-echi anya ma ọ kwụsịrị ike ma ọ nwere ego ma ọ nwere ike onye ọbụla bụ onye Igbo nwere ike isi ajọ ife kwụsị ndị Igbo ndị be anyị ebe m si bịa ga-asị ubebelụ ka ọ kwụsịzịa ka ọ belụzịa kịta ka anyị gbanwee agwa onwere onye ọbụla bụ onye Igbo na-enwero ike ime etu a maka na gịnị na ọ bụ ọkala mmụọ ọkala mmadụ maka gịnị na ọ bụ nwa ndị mbụ na ndị egede ndị mbụ na ndị egede bụ ndị si ebe fasi bịa eteka mana ọ dị nso maka na mụ na gị bụzi ndị nọ n'iru kịta nke a ka anyị ga-eji ghọta na okwu mmụọ anyị na-ekwu maka ya tata bụ ebe akwụdolu ike izuzugbe mmụọ ka nkụ
mana ife igbo jizi kpọọ fa niile maka ịtụsabi afa ma mkpọsi akpụsị. Ife igbo kpọkọtazi fa niile bụ mmụọ. Mmiri nkịtị na-aṅụ aṅụ, ịtụsaba ife dị n'ime mmiri, ịtụsaba hydrogen, oxygen, kedugafa, potassium, fluoride, kafara nọ n'ime melu mmiri mmadụ na-aṅụ aṅụ ọbụlụ mmiri. Ịtụsabịa ịkpọgide echiefu, mana ịkpọkọta afa niile ọnụ kpọọ fa mmiri. Etu a ka ọ dị na mmụọ. Ịchịkọta fa niile ọnụ, ike ndị a niile ịkpọ ọfa gịnị? Mmụọ. Okwu mmụọ maọbụ okwu arụrụchi maọbụ okwu alụsị. Ife ndị a niile bụ ebe achịkọtala ike niile wee ludo naanị wee kwudo naanị. Maka na m si na a ga-ebutu mmụọ, si na mmụọ butu enya n'ife. Ebe a bụ ebe alụdolu ike izuzugbe mmụọ niile, ike mmụọ ndị dị iche iche. Ebe a bụ ebe fa nọkọlụ ọnụ. Ebe a bụ ebe fa nọkọlụ ọnụ. Ọ bụrụ na m chọọ iji aka m akwọlụ mmiri, wee ṅụọ, ifugo na m ga-akpachisi aka m akpachi ka mmiri wee daa gana n'aka m. Achọrọ m ịkwọlụ mmiri were aka ṅụọ anya, aga m akpachite aka m ka m wee nwee ike wee weta mmiri mma aṅụ. Ọ bụrụ na m akpachiri aka m nghebe aka m ọghị wee welie kwọlụ mmiri niile a ga-ayasasị, onwero nke ga-aba m n'ọnụ wee mee ka akpịrị na-akpọ m nkụ wee kwụsị, maka na ọ ghasasịla aghasasị. Mana m chọọ ka m kulu mmiri were aka m kwọlụ mmiri wee ṅụọ, ma akpachi dị ọnụ. Ọ etu a ka ọ dị n'okwu anyị na-ekwu maka ya. Ebe ịchịkọtala ike wee debe. Kedu ife ike a na-alụ? Ike niile a na-abịa inye mụ na gị ike, maka na anyị ga-eme ka alụ kwụsị. Kedu ife ịkpọlụfa? Okwu mmụọ. Kedu ife ịkpọlịa? Okwu alụsị. Gịnị bụ alụsị? Alụluchi. Gịnị bụ alụluchi? Ike mmụọ. Ụzọ alụkwụsị. Tupu isobe ụzọ, ị ga-awa n'ụzọ, ị ga-ama ebe ụzọ dị. Ọ bụrụ na ịchọọ ka isobe ụzọ alụkwụsị, ọ bụrụ na ịchọọ ka ịbanye isolu ọwa, dịka anyị si chọpụta na ọnụ anụnwa bụ ọwa, ọnụ abụọ ọwa ọnụ okwu maji apụta. Ọ bụrụ na okike etinyere mmụọ na arụ, mekpọlịa ọbụla isi ka ịkpọlịa arụ wee malụ nọ n'ọnụ a ka ọ ga-esi pụta. Maka na ndị mbụ na ndị egede, mgbe fa mụpụta gị fiewelu n'oge na-ezikọ hele nne kedụkwanụ nwa m heyeye, ifu na ọnụ ka fa ji ekwu okwu. Ị na-ene obele nwa ịmụtala anya, maka na ị na-agwụ ya okwu, ọ na-emeghe ọnụ obele gịnị ka ị na-ezikọ nwa ya afọ? Ị na-ezikọ ya na ọnụ a bụ ebe esi ekwu okwu, maka na okike tinye gị ya na-arụ ọdị ebe a na mbụ. Ọnụ wee bụrụ ọwa okwu. Mana ọ bụrụ na imelie etu a, o nwere ebe nwa afọ okwu a dị ya na-arụ, okwu ọ ga-ekwu dị ya na-arụ, mana ọ pụtara. Ọ ya ka eji zika anyị ebe anụ ọfịa zụrụ mmadụ, o nwere onye na-agwụ ya okwu maka ifi okwu nwụrụ okwu. Ọ bụrụ na ị gaa na YouTube maọbụ ị gaa na Facebook, ije chọba ndị anụ ọfịa zụrụ, ị ga-afụ na fadigodu ọgụ arọ fada ekwu okwu, akpọpụtagodu fa na mmadụ bie fama nkwunwe okwu, maka na fa ejiro na mbụ wee meghe nya bụ ọnụ, mana ọnụ okwu a dịfa n'ime, mana onwere onye meghelụfa. Etu a ka ọ dị n'ife anyị na-akụwa maka ya, dịka okwu mmụọ na-ekwu maka ya. O nwere ebe ife niile a ga-agbado okwu wee nwee ike wee baa ulu na ndụ mmadụ. E wee sị ka alụ kwụsị, na ife ọjọọ ga-ebe, na ife na-emebi ụzọ okike ga-ebe. Ike nke a bụ ike maka na mmadụ ga-eme ya,
ọ mmadụ ga-eme, maka na ọ mmadụ bụ sọsọ ndị okike kelụ nyefe ọgụgụ isi ime ka o si sọfa. ịgbachi mmadụ nkịtị ịkpakwalịa ka o meji o mee ka o si ya, nwa ga-agba nne, nne ga-agba nwa, nna ga-agba nwa ya, nwanne ga-anụ nwanne ya na nwanne a na-amụ nwa. ọ bụrụ mee mpụ bụ alụ, mpụ bụ alụ, maka na ife ọbụla nọ n'okike nwere owu ya. ọ bụrụ na ị gakọta n'ụzọ ofu ụbọchị fụ onye ji ntị ekwu okwu, ị ga-ama na nke a bụrụ etu okike si wee mie ka ọ dị. mpụ bụ alụ ya na ife niile nwere ọwa ọ na-eso usoro ya na okike si wee bịa o wee na-aga. etu a ka ọ dị na ndụ onye Igbo, etu a ka ọ dị na ndụ ndị Igbo. na fa nwere ike maka na fa nwa bụ fa na mmụọ na mbido nwere ya bụ nwekọ. ike ndị a niile ị ga-ebutufa, maka na ama m na anyị kọrọ akụkọ dị iche iche. akwue maka ịlụ agwụ, akwue maka ịlụ agwụ, akwue maka ikenga. anyị kọwacha ife ndị a niile. kedu ife iji kwuo maka ikenga, ike iji aga? kedu ife anyị ji kwuo maka agwụ? kedu ife anyị ji kọọ maka ndị a niile? ọ bụrụ na maka na ịpịacha ikenga ya nyali ya n'onye na-akpaghalị agwaghị adị mma. mba, ị ga-ebutu ike nwa afọ na ndụ ị, bubata ya na ndụ gị, ya na ndụ gị abụla ofu. okwu mmụọ bụ ebe alụdolo ike izuzu gbe mmụọ nyawa ka anyị ji wee bido na mgbe anyị na-aga n'ọnwa ede aja anị. anyị kọwala etu anyị si pụta na anyị abụrụ ndị anyị che na anyị bụ, na anyị bụ aja ana, na anyị bụ ede, na anyị bụ mmadụ tata. maka ifi gịnị? maka ifi nne ede aja ana, nne na nna lilo, nke fa natalụ ụmụnna fa, nke ụmụnna fa lilo, nke ụmụnna fa natalụ obodo fa, nke obodo fa lilo, wee nye ụmụnna fa wee nye nne na nna, nne na nna wee nye mụ na gị. ifugo nwekọ n'okpukpu nwekọ n'okpukpu a. etu ọkwa ka anyị sikwa wee chikwaba alụ na alụ ama ndị na be anyị. ya bụ na alụ abụrụ sọsọ ife ofu onye na-akwụsị. etu anyị si nwe okpukpu a, etu a ka okpukpu ịkwụsị alụ sikwa dị. ọ ga-agbasakwa nne na nna, ga-achịkọtakwa n'ime ụmụnna, ọ ga-achịkọtakwa n'ime ụmụnna ewee chịkọtakwa n'obodo. ọlụ anyị na-ekwu maka ya, ọ ga-achịkọtakwa. ya bụ na obodo ga-enye aka, ụmụnna ga-enye aka, nne na nna ga-enye aka, mụ na gị ga-enye aka. mgbe anyị na-ekwu okwu, anyị na-ekwu maka izuzu ife dị n'igwe atọtụlụ chịkọta ọnụ. ndị sokwu ya bụkwa nọkwa n'igwe. maka na ọ bụ na m kwụsị alụ, ọ ịkwụsị alụ, mụ nwa akwụsịrị alụ ga na-aga. ịkwụsị alụ mana mụ nwa na-eme alụ ga na-aga. maka na achọ ga-afụrọ mụ nwa ebulu nke m na-aga, ikekwe nwa ịrapụ enwomilu m ọmụlụ na-aga. maka ife anyị ji akọwa ife ndị a niile bụ maka na ndị Igbo anyị rapụrụ nke anyị chụlụ nke onye ọzọ banye n'ọfịa. ekwute nke anyị ya gbafue. ka onye Igbo ghọta na ekwue okwu alụsị na ife a na-ekwu bụ okwu mmụọ. gịnị bụ mmụọ? anyị kwuo okwu alụsị, ife anyị na-ekwu bụ okwu mmụọ. ana okwu mmụọ a ụlọ ọ na-abala anyị bụ na ọ na-enyere anyị aka ịkpọte ike aga ama. maka na anyị ga-ama, anyị ga-achọ ịmanụ wee malụ. anyị ga-achọ ịmanụ wee malụ. ifuro nwa akwọ n'azụ na-eme alụ, ifuro nwa akwọ n'azụ na-egbochi okike, ifuro nwa
akwọ n'azụ ebu n'afọ na-egbochi okike. Sọ ndị na-egbochi okike bụ ndị malụgo ife nwegolu uche echiche nkefa, maka ife ya ka ọ ga-eji bụrụ ndị aga n'ime mmasị fa ka fa ga-achọ ka akpọte ike aga ama na fa chọrọ ịmanụ na fa ga-ama, maka nọọ ike anụwa ga-enye fa nwekọ na chi igbo na mmụọ, mmadụ igbo na mmụọ, ike fa ga-eji wee nwee mmekọ wee nwee nkwekọrịta. Maka na mmadụ na mmadụ nwee gbanya na chi, mmadụ na chi gbaa ndụ, mmadụ na chi nke afọ bụ ebe anyị si bido nwekọ igbo na chi. Mmadụ na chi gbaa ndụ, ọghọta na ya bụ si n'okike, na ya si n'isi mbido na gboo. Etu afọ ka ọ ga-esi wee chọpụta na ya bụrụ mmadụ mee mpụ, na ya bụkwa onye bịalụ iso wee mee ka ụwa dị mma, ka ife dị mma. Ọ bụrụgodu na ndị ọzọ si na ọ ga-adị etu a, ewelu agwa a wee bụrụ ife eji malụ ndị igbo, maka na etu a ka igbo na onwe esi ghọta okike esi wee bịa. Na ike nke a bụ ike eji ejikọ okwu alụsị na okwu mmụọ, nwere ike aitotu anya. Ọ ga-enye anyị ike ịkpọte mmụọ aga maka ọnụ anyị ọkụ n'obi ịmalụnụ, ka anyị wee nwee ike ijikọ anyị nwa bụ mmadụ na mmụọ anyị si na ya wee pụta. Maka na mmụọ na mmadụ gbasaa, mmadụ anụ ọfịa aka mmadụ mma. Anụ ọfịa ga-aka mmadụ mma maka na anụ ọfịa nwere iwu, ọ dị arapụ iwu arapụ. Dịka nna m si gwa anyị oge anyị dị na ụmụaka, ọ sị anyị bịa ka anyị fụ ka ọkụkọ na-anata uhuruchi lue, ọkụkọ na onwe ya were aka ya nataba fanata ịfụfa ka fa na-akpa nri, nọlụsị afọ n'akụkụ na-akpa nri, nọlụsị afọ n'akụkụ na-akpa nri, nọlụsị afọ n'akụkụ na-akpa nri. Mana fa natago gbatakwa na ngwulu, mana fa akara wee banye n'ime ụlọ ọkụkụ fa, n'ime ụlọ ọkụkụ fa ka nọ na-akpa nri. O nwekwala oge ga-elu ofu abanye fa niile wela aka fa banye. Mmadụ ada achụba ọkụkọ n'ụlọ, fa na-eji aka fa anata. Nna m wee sị, ọ bụrụ na ụmụ anụ ọfịa ma mgbe oge ji elu fa ji ana n'ụlọ fa, kedụzi ka ọ ga-adị ụmụ ya ji utu wee mụ? Ọ bụrụ ụmụ ya ji utu wee mụ ka a ga-agwa na chi ejigo fa nataba. Kedu ife nna m na-akọwa? Ọkụkụ okike nyela ọkụkụ iwu, ọ dị agafe ya agafe. Ọkụkụ adị eligoli ọbagwu enugbo anya. Ọkụkụ nwelu nne ọkụkụ na-eli, nne ọkụkụ na-eli ka ọkụkụ na-eli. Ọkụkụ adị arapụ nne elie ife ọzọ. Mana mmadụ maka ifi na okike nye gị uche, ọ ga-eji wee nwee ike ịtụ n'uche nke ya. Mmadụ ga-ewelụzi aka ya sị na ya achọrọ nke a, na ya achọrọ nke a, na ya ga-eme etu a, na ya achọrọ ime etu a. Mmadụ na okike gbasaa, ọka anụ ọfịa njọ. Maka na mmadụ ga-ewele ala nyanwa bụ mmadụ nyezie anụ ọfịa na-aṅụ. O nwere mgbe ọ ga-eji bụla anụ ọfịa ga-eji enwe ala nwaanyị. Ife ndị a niile ka anyị ga-eji wee ghọta na mmadụ kwesịrị ka akpazie anya na chi ya na mmụọ. Etu a ka Igbo si wee kọwala anyị, etu a ka Igbo si kụziri anyị, etu a ka o si dị na mbụ, na a ga-ejikọta mmadụ na mmụọ. Anyị na-ekwu maka okwu alụsị, anyị na-ekwu maka okwu mmụọ, ka anyị ghọta ife ndị a niile bụ, ka anyị ghọta ife ọ na-alụ n'ala Igbo, ka anyị ghọta ulu ọ na-aba n'ụmụnna, ka anyị ghọta ulu ọ na-aba n'obodo, ka anyị ghọta ulu ọ na-aba na ndụ mmadụ. Maka na ụwa anyị bịa n'ime ya bụ njem ka anyị bịa, na onye bịalụ njem ga-abịa njem. Ọ bụrụ na ibu obu dị mfe, njem afọ ọ bịalụ akarịa mma. Mana o bulu ibu alụ karịrịa, njem afọ ọbịa abụlụ so nsogbu. Ọ maka ifi nke a ka ndị Igbo ji wee kwuo maka ifi ike. Mmadụ nwere ike isi
na ya ga-eme alụ ma na ya ama na-eme alụ. Maka ifi nke a ka ndị Igbo ji wee kwuo sị na mmadụ nwere amamife nke ya ka fa ji wee gwa ya sị na mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Agwụ na-akpọ onwe ya, agwụ na-akpọ onwe ya na-akọwala anyị na ọ bụ onye chọọ ka ọ dị mma ọ dị mma, onye chọọ ka ọ dị njọ ọ dị njọ. Maka onye Igbo ga-asị ee achọkwara m ịkwụsị ife dị etu a mana m emenwe ike ịkwụsị ya, ọ bụrụ eziokwu. Ọkarọ wee chọọ mgbe onye afụ chọọli ọfụma ọfụma, onye ga-anụ ozi a abụrụ onye nwa bụ mmadụ, mmụọ onye ga-anụ ozi, mmụọ onye anụ ozi agba agbanwee. Mmụọ onye Igbo nata ozi na onye Igbo asigo tata na ya achọrọzi m, anụ m agba akwụna na m achọgo m ịgbanwe agwa, anụ m asị asịrị nne achọrọzi m, anụ m ezu ori achọrọzi m. Agwa ọbụla bụ agwa nke na-emelụ okike, nke na-emebi ụzọ okike, nke bụ alụ, onye Igbo chọọ ịkwụsịnụ. Onye Igbo nwere ike na onwe ya isi site na ya bụ okwu ịkpọte aga ama wee sị na tata na ya ga-akwụsị ife ndị ọ ga-akwụsị nwe. Maka gịnị? Na onye Igbo ka ndị okwu alụsị ndị Igbo melụ ka ịghọta bụ agwụ na-akpa onwe ya. Onye Igbo bụ agwụ na-akpa onwe ya. Na ọkarọ wee ebe bụ na Igbo achọrọ na ọ ga-ebe, na Igbo anwụa na Igbo efue bụ na Igbo akarọ wee kweta si na Igbo na anyị ga-adị mma. Na alụ eme anyị na nke egbu anyị bụ maka gịnị? Na Igbo akarọ wee kweta si n'ezie ubebelu na anyị afụsigo anya na anyị ga-akwụsị atata. Ife ọbụla Igbo chọọ na ndụ a, na ụmụnne ya, na obodo na ana Igbo niile, ife ndị a niile Igbo gwala anyị na mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Mgbe mmadụ silụ na ozue, mgbe anyị kwekọtalụ n'ime ọnwa anyị na ozugo, anyị kpebe anya bụ ikpe, anyị kpebe anya ikpe afọ anyị na-ekpe. Ndị onye ji ike ikpe a bụ mmụọ nọ anyị n'ime. Mmụọ gbanwe n'ara mmadụ esobe, mana onye si na ọ ga-agbanwe mmụọ onye esobezia. Ọ dị ka okwu ndị Igbo na-asị na onye bulu chie ụzọ ọgbagbuo onwe ya n'ọsọ. Etu a ka ọ dị. Ife niile afụ ga-esi na mmụọ. Agwụ bụ mmadụ, mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Agwụ ndị Igbo na-ekwu maka ya bụ chi nke na-ekpughe amamife. Dịka anyị si ekwu, anyị akọsigo ife niile gbasara agwụ na mbụ. Onye bịakwala ọfụ nwekwa ike jekwa nenekwa ebe anyị kọwa ebe a tụsala agwụ. Agwụ na-abụ mmụọ na-ekpughe amamife agwụ. Mana onye chọrọ ịmanụ ya ga-ama. Onye chọọ ka mmụọ ka ekpughelie mmụọ n'ụwa, onye ọ na-eche ụla nọ nke a n'ọsọsọ ife a bụ ife ọchọ nyanwa ga-enweta ya. Maka na ife anyị gwalụ mmụọ ka ọ ga-eme, mana anyị ga-agwa mmụọ, anyị ga-eme mmụọ aghọta. Mmụọ ọghọlịa dịka onye na-aṅụ nkwụ, mmụọ ọghọlụ na ya chọrọzi ịṅụ nkwụ, ọ kwụsịa iwelu nkwụ afụ nye n'ọnụ, ọṅụ anya ọma ntọzia ụtọ dịka nkwụ ọ na-aṅụ bulie mgbe ya na mmụọ na-akara okpebi. Ọ bụlia ọbụpụa ọbụsisi anya maka na mmụọ kịta atụghalị gie, mmụọ agbanwe gie. Ife afọ ọ na-anụtabu ọ dịkwa ka onye na-ese anwụlọ. Ife afọ ọ na-esetabu ọ na-aṅụtabu na-atọbu ụtọ. O tinyezi anya n'ọnụ ọbụlia nsị maka kịta mmụọ nya agbanwe gie.
mmụọ onye emegie nghọta a na etu o si fụ ife afọ ọ na-eli dị iche. Ọ dị enyezie ụtọ, onyebezi anya inu, o tinye ya n'ọnụ ọgbụpụ a. Ya bụ na agwụ bụ chi na-ekpughe amamife. Ya ka o ji si na onye Igbo bụ mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Onye afụ ga-ekwe ya ga-achọ ka amamife ya afụ kpughe tupu o kpughe. Mmadụ adịghị ekpughe amamife ma ọ bụ na onye chọrọ ka ekpughe, onye na-achọ, onye a na-ekpughela amamife achọrọ ya, ọ ga-achọ kweta, ọ ga-achọ kweta na amamife ga-ekpughe, amamife wee bata. Maka gịnị? Na ọ bụ amamife bụ nyanwa bụ nke na-enye ezi uche. Uche abụrọ na ndụ ka ọ dị, ọ bụrọ na mmadụ ka ọ dị. Uche si na mmụọ, uche si na mmụọ, echiche si na mmụọ. Omume bụzi nyanwa na-agba ama echiche, echiche omume bụzi nyanwa na-agbazi ama dịka ife mmadụ na-akpata na agwa, dịka ife mmadụ na-akpata na agwa, dịka ife mmadụ na-emeta na omume. Etu onye si wee chee echiche, etu afọ ka ọ ga-esi dị n'omume, etu ndị si chee echiche, etu afọ ka ọ ga-esi dị n'omume fa. Ndị chele echiche ọma ga na-eme omume ọma, na-akpa agwa ọma. Ndị echiche fa na-adọ mma ga na-akpa agwa ọjọọ, na-eme omume ọjọọ. Maka na nghọta etunya na nghọta ara. Maka na agwụ ama mkpughelie, ọma mkpughelie amamife nke mile emi, amamife agwụ agwụ. Maka na ọ chọrọ agwụ, maka na onye kwe chie akwa die, onye kwe chie akwa die. Ife ndị a niile bụ ife anyị ga-afụ na okwu alụsị na okwu mmụọ. Maka na okwu mmụọ ga-enyere anyị aka ibutu ike, ịkwado ike mmụọ niile na ndụ anyị, o wee pụta ife. Mgbanwe na-ebido na mmụọ dịka anyị si na-ekwu. Alụ anyị na-akọwa bụ okwu alụlụchi, alụpụsị. Alụ anyị na-ekwu bụ na-ebido n'ajọ echiche pụta na agwa. Echiche dịka m sikwu si na mmụọ wee pụta. Mana ịma mfu echiche anya, mana ife ị ga-afụ bụ omume maọbụ agwa. Ọ bụ na m afụrọ n'anya, ọ bụ na ife gị na-ekpo m ka ose, ịma mma, maka na ịma mfu echiche m anya. Igbuwa m obi, ịma mfu echiche m anya. Sọọsọ etu ị ga-esi fụ na ife gị na-ekpo m ka ose bụ agwa m na-akpasa gị. Enwekwa m ike mfu gị n'iru anụmanụle, mana ofu mgbosi ị ga-ejide m ebe ịtụghalị azụ n'ike fụ ka nna anaghị aja anya. Maka na mmadụ ama nzobenwu aja agwa, mmadụ ama nzobenwu aja echiche. Onye ọbụla nwere aja echiche, omume ga na-azikọ ajọ omume n'ebe ị nọ. Ọ na-ezogodie ọ ga na-abịa ịfụ na omume ga na-agba ife enu. Mana ọ bụ anyị nwa ga na-asị mba na ọ bụrụ ya, na ọ dịkwa ka ma na-aghọtafe, ọ dị ka ma na-aghọtafe, ọ dị ka na m aghọtarọ. Okwu mmụọ anyị na-ekwu maka ya, ife ọzọ so abịa bụ ikenga. Maka na anyị na-ekwu maka mmụọ dị iche, mmụọ dị iche so anyị na-ekwu maka mmụọ, na mmụọ bụ afa achịkọtala ọnụ. Na o nwere ife dịgasị n'ife sogasị ịtụsala atụsa, dịka etu m sikwu maka mmiri. Na ịtụsaba mmiri na ife nọ n'ime mmiri ka nkụ, ịkpọba afa na ofu na ofu. Ife ị na-akpọ ọfịa, ife mụ na gị na-akpọ ọfịa bụ ebe enwere ukwu osisi n'ililo dị iche iche, mana anyị na-akpọfe ọfịa. Mana iji atụsabafe ofu ihe agụgide ọnwa pụta, ọnwa akwụsị, ọnwa ebidokwa, arọpụta, ara akwụsị, ara ebidokwa. Etu a ka ọ dị na mmụọ.
mmụọ bụ imilikiti ifefa na-alụ dị iche iche ifefa na-eme dị iche iche mana ị ga-atụtụ ike ebudata ya na ndụ. Ife ndị a bụ ife ndị mbụ na ndị egede debelụ ka ụwa nke anyị nọ n'ime ka ndụ onye Igbo wee bụrụ ndụ ziri ezi, ka agwa onye Igbo wee bụrụ agwa ziri ezi, ka obodo ndị Igbo wee bụrụ obodo ndị ziri ezi. Nwa bekee kwulie mgbe ọ bịara mbụ, nwa bekee kọwalụ ọnọdụ ọfụlụ ndị Igbo mgbe ọ bịara mbụ. Ndị bekee ndị bụ ụzọ bịa kọwalụ etufasịfụ ndị Igbo mgbe fa bịara mbụ, na onye ọbụla ma nwoke ma nwaanyị na-aga ije dịka eze, maka na onye ọbụla bụ eze na onwe nke nyanwa, na nni ijufe arụ, na fa nwelu nni, fa nwelu ife niile. Ka Igbo na-enwe ife ndị a niile, fe nwere ofu ụlọ mkpọrọ, fe nwere ndị uwe ojii nke a na-akpọ ndị polisi, fe nwere ndị obu egbe aga nke a na-akpọ ndị amị. Fada agbachibu onwe fa ogige, mana fancha niile nọ n'udo na-emekọta ife ọnụ na-aga n'iru na etu a ka nwa bekee si kọwa. Ọ bụrụ Ngozi Chukwuka na-ekwu ife a bụ ife nwa bekee kọwa etu o si fụ Igbo mgbe Igbo na-eso usoro ndụ fa. Ikenga anyị na-ekwu bụ Ikechukwu. Ikechukwu m na-akọwa ife a maka na ndị Igbo ọtụtụ n'ime anyị adịghị aghọta bekee. Iju anya kịta ọsị na God's power, ọsị na God's strength, ife ndị a abụrụ ya bụ Ikechukwu. Ife anyị na-ekwu maka ya bụ potency, the ability to, the incredibly everlasting perpetual ability to. The potency of Ikechukwu na Ikenga bụ Ikechukwu, the everlasting ability to manifest nke onye Igbo nwelu na ndụ a, nke onye Igbo nwere ike ya bụ na onye Igbo nwelu that everlasting divine ability to manifest pure goodness in line with natural choices. Nke a bụ Ikechukwu dị na ndụ onye Igbo. Nke a bụ ife Ikenga na-alụ na ndụ onye Igbo. Nke a bụ ife Ikenga na ndụ onye Igbo iji wee kwado okike site na ịkwụsị alụ, site na ịkwụsị alụ, site na ịkwụsị alụ. Nke a bụ na onye Igbo ama nwe ike ịsị na nke a kalim na m enwere ike ime nke a, maka na asị na onye Igbo nwere Ikenga, which is that spiritual potency to manifest, to everlastingly manifest that quality of break. Ịkwụsị alụ kwụsị, alụ kwụsị. Maka na anyị ghọtalụ na ife anyị na-ekwu site na mmụọ pụta n'ife. Ya bụ na anyị nwere agwụ ga-enye anyị amamife, agwụ ga-ekpughe ma ọ bụ na anyị chọọ. Anyị sị na anyị chọọ ka anyị bụrụ ndị na-akpa ezi agwa, na anyị chọọ ka anyị bụrụ ndị na-eso ụzọ okike, na anyị chọọ ka ife dị mma na ndụ. Wepụgodu ana Igbo, wepụgodu ụmụnna, site na ndụ gị na ndụ m, na nchọ ka ndụ m kwụrụ n'ụzọ kwụ ọtọ. Maka na onye ọbụla ma ife dị mma, maka na ọtụtụ ife na-egbochi ọtụtụ ife anyị na-achọ bụ agwa ọjọọ. Maka na ọ nwere oge anyị na-akọ na mbụ ife dị ka akpa esesa, maka na onye Igbo si na ya na-agba mbọ mana ya dị afọ ọlụ aka ya, mana ọ bụrụ eziokwu. Anụ m apụ fụ ụmụ Igbo
ọ na-alụ ọrụ ebe a na-akwụ maybe 7 pounds per hour. mana ife ọ ga-alụta n'ofu izu ụka ka ọ ga-ejigo bọtụlụ mmanya ịtọ ọgwụ, maka na ofu ede ukpe ede eju. mana ọchịla ede na-atọ wee n'ụkpa nwanne chi oje chịpụ ede na-abụ ụfọdụ ofu echi nke ọzọ chịlụkwa ede na-abụ wee kama ede afọ ga-abụzi n'ịtọ na ebu ọbụla ise ọkadịkwa na ịtọ. ebe ọ kwụ nyaa ka ọ pụta ebe a ka ọ ga-akwụ echi, maka na ọ nwere that ability to curtail. o nwere ike mana o nwere ike nga, mana ọ nwere agwụ, mana ọ ga-amasịgodie. ọ ga-amasị ya na ike ụdị ndụ a na-ebi n'ọgwụgo m. ọ ga-amasị ya na ife dị njọ na ụmụnna adịgo njọ na aga m achọ ka anyị kwụsị ya. ọ ga-amasị anyị site na mmasị afọ, maka na ọ ga-abụ agwụ ga-enye anyị nyaba amamife. o wee na-atụsala anyị amamife ndị dị iche iche. ọ ga-enyekwa anyị ike anyị ga-eji wee mee na ife afọ anyị chọọ na ọ ga-apụta ife. yanwa bụ ikenga. yanwa bụ ikenga. mana enwere ikenga dị iche iche mgbe anyị tụsala ikenga, maka na ọ bụrụ sọsọ ebe a ka ikenga gwụsị. mgbe anyị tụsala ikenga anyị kọwalịa dịka ikenga mmụọ na ikenga mmadụ. ebe afọ ka anyị bido tụsaba ifugo na ikenga si na mmụọ. ikenga mmụọ ka anyị na-eneba anya kịta, maka na ikenga mmadụ ọbụla ị na-afụ na ọbụla ikenga mmụọ kwesị nweta ike. gịnị bụ ike ikenga afọ? ọ bụrụ sọ ike chukwu, ọ bụrụ God's power, ọ bụrụ God's strength, ọ bụrụ spiritual. ife anyị na-enene bụ spiritual potency. The ability to manifest is infinite, completely everlasting and unever ending. agwụ agwụsị. na anyị sị ka anyị chọọ ka alụ kwụsị, anyị nwere ike ịkwụsị. anyị nwere ike ime nkwụsị afọ dị. onwere ife ga-agbachibi, onwere ife ga-akwụsị ya, mana anyị ga-achọgodu ya. anyị ga-achọgodu ya bụ uche. anyị ga-achọgodu ya bụ uche echiche. anyị ga-echegodu ya n'echiche ka ya bụ agwụ wee bịa, maka na anyị bụ agwụ na-akpọ onwe ya. ndị Igbo, mmadụ onye Igbo bụ agwụ na-akpọ onwe ya. nyanwa jiji, nyanwa ji mma, nyanwa ji onwe ya naanị. ndị Igbo bụ ndị jikwa onwefa naanị. ụmụnna ndị Igbo bụkwa ndị jikwa onwefa naanị. fastọ na ife ga-adị mma taa ife adị mma, ya ka Igbo jikwa ya na osita adị mma na ọdịbalị gboo. ọ sịrị anyị na ị ga-eje na gboo mee ya ọ dị mma, mba. ọ sịrị anyị gị naghachi na gboo ka ijee mee ya ka o sikwa na gboo si n'ebe adịba mma, mba. ọ sị gị na ị ga-eme ya tata maka na isi osi tata dị mma na ọ dịbagoli mma na gboo. ọ ife ọ na-akọwala anyị na-ekwu maka okwu mmụọ ka anyị ghọta ife ọ bụ, ka anyị ghọta ụlọ ọ na-aba na ndụ anyị, ka anyị ghọtara ebe atọtụlụ ike mmụọ dị iche iche nke nwere ike inye anyị ike. mana anyị ga-achọ isi na ọ ga-ebe, anyị ga-achọ isi na alụ ga-akwụsị, anyị ga-achọgodi achọ. mgbe ọ gwala anyị agụụ, ama agwụ ekpughela anyị ama nke ife, nke anyị na-akpọ amamife. agwụ ekpughela anyị ama nke ife nke anyị na-akpọ amamife. mana onye afọ ga-achọgodi ya ka ọ na-ekpughe ya, ka mmụọ ya na-ebu ụzọ, ka mmụọ ya na-ebu ụzọ asị ehe na ife ọ chọghị ya na ife ọ chọrọ. mmụọ ya ebulu ụzọ gaba. onye afọ jezi ikpe agwa afọ, mmụọ ya ga na-agwụ ya mba na ife anyị na-eme na ọ dịrọ mma. mmụọ ya ga na-agwụ ya anya agwa olie ife a elie. mmụọ ya ga-asị anya bụpụ a na ọ dịrọ mma na ọ dị ozi eli ụdị ife a. mmụọ ya ga-eme ife afọ ọ na-eli aba ntọzi ya ụtọ ka o si atị ya na mbụ. ike ịgbanwe ya bụ ike ịgbanwe bụ ike nga. o site n'ike nga wee na-abata na ndụ gị mụ na gị. ike nga afọ bụ afa ndị Igbo kpọrọ mmụọ nke nwee that infinite potency to affect a change.
maka na mmụọ dị n'iche n'iche. Ịchịkọta fa ọnụ ịkpọ ọfa mmụọ, mana that everlasting spiritual potency nyanwa bụ ikenga. That everlasting spiritual revealer of truth nyanwa bụ agwụ. Ability afu to bring it down in one point nyanwa bụ okwu. Etu aka isi tụsasị ma orolo ma alụlụ ma nsị, maka na ike na onwe ya bụ nsị. Kedu ife ndị a niile ji wee dị mkpa? Kedu ife o ji dị mkpa na Igbo ga-atọtụ ụmụ ife ndị a niile tinye na ụmụnna, tinye na mmadụ, tinye n'obodo? Maka na ị na-ekwu maka ikenga, ị na-ekwu maka okwu agwụ, ị na-ekwu maka okwu agwụ nke gị, nke ụmụnna gị, nke obodo gị, ikenga gị, ikenga ụmụnna gị, ike obodo gị, nke Igbo. Ị na-ekwu ife ndị a niile. Kedu ife Igbo ji wee tọtụ enye etu a? Igbo tọtụlie etu a maka na Igbo gwa gị na mmadụ bụ agbara. Gịnị bụ agbara? Gịnị bụ agbara? Agbara bụ nwa achị, nwa mmụọ, nwa okike. Ya ka Igbo ji gwa gị sị na anyanwụ gbaa ana ọmụta agbara. Anyanwụ gbaa ana ọmụta agbara. Gị nwa bụ agbara, mana gwa gị okwu agbara ịgbafue. Agwa gị na ebe a bụ ebe center all your inherent spiritual divine potency and qualities. Maka na agwa gị onye akpọghị n'okwu afa ndị Igbo okwu ịgbafue. Mana ije n'ụlọ ụka agwa gị na altar. Gịnị bụ the altar? Ebe center kwa the same, ebe harness kwa the same energy. Ndị ụka chọọ ka ọ dị n'ime ụlọ ụka adebie n'iru altar. Agwa gị na altar. There is no difference. The word altar and the word shrine are the same. The word angel and the word deity are the same. Mana akpọ ọnya as altar ịgbaba, akpọ ọnya as okwu alụsị ịgbafue. Because of gịnị? Conflict of language. Dịka nghọta kụsala akụsa nke nwa bekee melụ na ife ọbụla bụ ife Igbo tụọ anya ụjọ. Okwu ọbụla bụ okwu Igbo tụọ anya ụjọ. Omume ọbụla bụ omume Igbo gbalịa ọsọ. Ụzọ ọbụla bụ ụzọ Igbo gbalịa ọsọ. Why was that? Maka gịnị? O melia maka na o nwere ife ọ chọrọ ịnapụ gị. O nwere ka onye ori bata n'ụlọ gị si o nna kunigodo n'ụla oke ka ụmụaka dị tata arụ adịkwa onye be osili ofe onugbu ka osili ofe ọra kpogodo oliakụ ka o jee bute ka o butegodu nri ka anyị ligodu gịnị ya nọlụ nnọọ unu eseti ya tebụl unu elibe nri mechara aka ọbịa izugo orio mana o bugodo ụzọ jụcha ya ọra na site ya ịtọ gịnị amakụcha osisi bute nri kpọta ụmụaka nọlụ nnọọ etili egwu a na-akpọ na nwayọọ nwayọọ unu a na-elizi nri na-akala jụọ ya ka maka ndị be unu kọsịsị ya nnọọ ka o si dị mma weluzie egbe tizie n'isisi ngwa butu ife inwe ka mbulu na onye ọrụ adịghị eme etu afọ ọ ga-ebu ụzọ intimidate gị, ọ ga-ebu ụzọ kanye ya ụjọ na-arụ. Ụjọ afọ ọ na-akanye ya bụkwa nyanwa bụ ofu ife afọ na ọ ga-ebu ụzọ gwa gị na nke gị niile dị njọ, ụzọ gị niile dị njọ, mana okwu ofu ife aka nyanwa na-emekwa. Ofu ọnọdụ aka nyanwa nọ maka na ọ ga-akpụ ya shrine ọma mma, ọkpọ ọnya altar ọma mma, mana ọkpọzie anya okwu anyị agbafue. Mana anyị aghọtara na ife ndị a niile bụkwa dị ofu ike afọ onye afọ na-eje n'ụlọ ụka. Maka ife anyị ghọtalụ nwa bekee gwara anyị na ọ na-eje n'ụlọ ụka ka ọ wee nweta ike ịkpa ezi agwa.
ezi agwa afọ ọ na-eje ebe afọ ọnya ka ọ ga-abụ elu n'ụlọ ka etigodu shrine ebe a ga-anọ wee na-ekwuzi okwu ndị mmadụ a na-anụ ọ na-ada ife niile na-adazi na ya bụ ọlta. etu a ka ọ dị n'okwu ebe isental ebe ikwudolo ebe ike niile akwụ, maka na ọ bụrụ ebe ọbụla na mbala ezi gị ka ị nwere ike itinye okwu mmụọ. okwu mmụọ nwere ebe ọ ga-akwudo, ọ bụrụ ebe ọbụla ka ọ ga-akwudo. iwelụ osisi ọra maọbụ iwelụ osisi ube, ị gaa na mbala ezi ebe ị nọ ebe a negede kịta, ịkụọ ube na anọ na ezi afọ, ikunie n'izu ọbụla ụbọchị ọbụla bụ eke, igbo afa niile mmiri ụbọchị eke, ikulu iko mmiri na-abịa iko mmiri na-abụ igbo afa niile ụbọchị eke. ị ga na-eme ife a n'oge ọbụla anyanwụ nọ n'igwe 12 midday, ibulu iko mmiri na-abụ ikunie ụbọchị eke ọbụla ije igba ube na ana ofu ụbọchị ka ịkụ ụfa, ofu mmiri ka ị na-enyefa, ofu ụbọchị ka iji enyefa mmiri nke bụ nnifa ya na anwụ okike nyefa. ọ bụrụ na arụ ise bịa lue, ị ga-afụ na ukwu ibu na ike na ọsọ ịbụa ga-epu, ịbụọ ndị ọzọ ga-anwụ anwụ. ofu nke ọzọ bụ nyanwa bụ nke na-emetalụ mkpụrụ nke kacha mma. maka gịnị? ebe a bụ ebe ike niile dị na mbara anyị zuru oke nke ga-enye ya bụ ube nni. ike niile afụ ga-enye ube nni. ọ bụrụ eziokwu na ya bụ ike ga-enye ube nni ga-enye ụdala nni. ọ bụrụ ụdala ka ikule ebe afọ ike ụdala afọ ama mma ọfụma. etu a ka ọ dị n'ike ebe okwu alụsị na-adị. o nwere ife kpatara o ji bụla ebe afọ ka ọ dị, maka na ebe a bụ ebe ike niile ike mmụọ niile mwa kpọrọ gịnị izuzugbe. ebe a ka ị ga-atọdata nwe o wee zuo oke. mụ na gị ejezie ebe afọ na-amụrụ ọkụ, mụ na gị ejezie ebe afọ na-amụrụ ọkụ. ebe a bụ ebe ike afọ dị, maka na ịkpọ onye okwu mmụọ kedu ife na-akọwa? gịnị bụ mmụọ? gịnị bụ okwu mmụọ? ị ga-aghọta na igbo nwere ịtụfa si asụ asụsụ. ebe ife igbo na-akọwa maka okwu bụ ebe mmụọ na-ekwo ekwo, ebe ike mmụọ niile na-ekwo ekwo. ịbanye na mmiri na-eru eru, ịbanye na mmiri ọbụla na-eru eru, ị ga-afụ na o nwere efu ebe ike mmiri niile a na-ekwo ekwo. o nwere ebe ike mmiri niile na-ekwo ekwo. ọ ebe a ka esi nweta ife bụ okwu. etu a ka ọ dịkwa n'anya na-azụ afịa. ị na-azụ afịa, ị ga-achọpụta na o nwere ụbọchị afịa na-ekwo ekwo karịsịa. ụbọchị anọ na-adị n'izu, mana ị na-azụ afịa ị ga-achọpụta na o nwere ụbọchị afịa na-eju eju. ike afịa jụrụ eju ụbọchị a. ụbọchị afọ ike afịa jụrụ eju. inekwa anya inebakwu ya anya n'ime ifu na ike na o nwere elekere oge ya bụ awa, particular hour, elekere nke ụbọchị afọ ọbụla bụ ụbọchị a ka afịa na-eju gbawam. ọnya bụ ife na-ekwo ekwo. ọnya bụ okwu mmụọ. na okwu a bụ na ọ na-ezikọ na mbara niile adị ebe a, mbara adị ebe a, na o nwere ebe ike kasị. ike niile, ike ma anwụ ma mmiri ma ikuku ma anị, ife niile nọkọrọ ọnụ na ikefa ka. maka ife gịnị ka ife ndị a dị mma? ọbaalụ nkịta ụlọ mba, ọbaalụ njuna ụlọ mba, ọbaalụ idide kedu onye ọbaalụ ụlọ? ọbaalụ gị nwa bụ agbara. gịnị ka iji bụla agbara? maka na ịbụ ọkala mmụọ ọkala mmadụ. maka na igbo gwala anyị na agbara bụ nwa enu
nwa mmụọ na mmadụ, nwa enu na anị na enu gbaa anị ọmụta agbara. Kedu onye bụ izizi mbụ na ndị Igbo na nwoke? Amadioha. Kedu onye bụ izizi mbụ na nwaanyị na ala Igbo? Komosu anị. Ya na gị nwa bụ nwa agbara, ị ga-akpa agwa dịka ebe isi pụta. Ịma mkpa agwa dịka nwa eke ọgba. Eke ọgba na mmadụ gbaa mụta nwa, ife ị ga-enweta bụ ọkala eke ọgba na ọkala mmadụ. Ebe ọ bụ na ịbụ ọkala mmụọ ọkala mmadụ, ị ga na-akpa na agwa nọ dịka na nna ya bụ ọkala mmụọ ọkala mmadụ, nne ya bụ ọkala mmụọ ọkala mmadụ. Ị ga na-akpa agwa dịka nwa achị, ụmụ Chukwu, ụmụ okike, ụmụ mmụọ, maka na Chukwu bụ ofu, mana ụmụ mmụọ niile ndị a ọfa bụ ụmụ agbara. Gị nwa so n'ime, gị nwa so n'ime, maka na Chukwu okike ekwugo, mmụọ ekwugo n'inwelu that infinite nya agwụ agwụ, ike agwụ agwụ, n'inwere ike agwụ agwụ ịkpa agwa dịka onye ikwesị ịbụ, iji wee sị na iwu bụ na alụ ga-akwụsị. Etu a ka ọ dị n'ụgbọala a na-anya anya, enwere ife a na-akpọ emergency brake. Ọ bụrụ na mmadụ bulu ụgbọala n'anya, ọ bụrụ na nwatakịrị kwụsị n'iru ị ga-apply emergency stop. Ị ga-apply emergency stop. Emergency stop a na mmadụ onye na-akwụ ụgbọala na-etinye ọma maka ya, maka na ọ nwere onye kụzili anya. Ọ bụrụ na ọ jee driving lesson, instructor kụzilie etu esi anya moto ga-akụzilie etu ọ ga-esi wee mee moto akwụsị n'ike. Ike afọ dị na ụgbọala ọ na-akwụ, mana mmadụ kụzili anya, o wee malịa. Ikekwe onye ji anya ike wee mụta moto, ikekwe ọ marịa, mana ọ bụ na ọ chọọ na ọ ga-ama, maka na agwụ dị, maka na agwụ ga-ekpughelie amamife. Amamife afọ bụ amamife iji kwụsị alụ. Nke a ka nwa bekee na-akpọ cold turkey. O nwere etu ụmụ ndị bekee na-esi eme na onye chọọ ịkwụsị ịkpa aja agwa, dịka onye na-aṅụ oke nkwụ maọbụ onye na-eli ọgwụ, asịsị kpọjie rehab. Ọ ga-eje rehab, o jesia rehab, ike ọpụtakwa ọkwụsị afọ ife dịka ofu ọnwa na ọnwa na abụ ma ofu arọ, obidokwa. Ọ na-eme ọtụtụ ndị na-aṅụ anwụrụ faya akọwa nke akalịa. Ọ nwere ndị ya ewelu nikotin patch mmadụ, maka na ọ ga-enyere aka iji wee kwụsị anwụrụ. Ma n'ezie ọ nwere ndị nwere ike i-apply emergency brake, emergency stop, ọ sị alụpụsị ka ọ bee. Maka gịnị? Na o nwere ikenga a dị ndụ, maka na ọ bụrụ si anyị aga, o bube chie ụzọ, o ji agwụ aga, chie ghọta na ife ọchọ, chie ebulu ụzọ. Etu ọbụla o si chọ ka ọ ga-esi kwụsị, ka ọ ga-esi kwụsị ya. Nke a ka anyị ga-eji ghọta na onye Igbo bụ agbara n'onwe ya. Maka na nkọwa sị na mgbe anyị ga-eji wee kọcha ife ọtụtụ ife ndị a, na onye Igbo nwere ike ịgbanwe ife dị na-arụ a. Onye Igbo bụ dibịa. Onye a bụ ife a na-akọwa ife a, na onye Igbo bụ agwụ na-akpọ onwe ya. Onye Igbo bụ agwụ na-akpọ onwe ya. Maka gịnị? Na ọ bụ agbara, ọ bụ nwa mmụọ. Dịka nwa mmụọ, etu a ka anyị si wee nwee ife na-akpọkwa anyanwụ na agbara.
anyanwụ na-agbara. Etu aka isikwa wee nwekwa ọnwa na-agbara. Ọnwa na-agbara na-agwa ya maka ọnwa na ụmụa. Anyanwụ na-agbara na-agwa ya maka anyanwụ na ụmụa. Enu gbaa ana ọmụta agbara. Enu na ana na ụmụfa bụ mụ na gị. Etu a ka Igbo si wee nwee ike na-akọwala anyị nwekọ Igbo na chi, nwekọ Igbo na mmụọ, ebe Igbo si jele eje na oteka mana ọ dị nso. Ya ka m ji na-asị na ebe anyị si bịa eteka mana ebe anyị na-eje eteka mana ọ dị nso. Maka na ebe anyị si bịa tele aka mana ọ dị nso, maka na anyị nwa nọ kịta. Maka na anyị nwa nọ kịta na agwụ bụ agwụ na ikenga na onwe ya bụ agwụ. Ife ndị a niile bụ ife a na-aghọta ka anyị wee nwee ike ịghọta ife Igbo bụ. Maka na ịghọta ife bụ ụzọ alụkwụsị, ịghọta ike inwelụ isi na alụ ga-akwụsị, ịghọta ike ụmụnna nwelụ isi na alụ ga-akwụsị, ịghọta ife okwu mmụọ bụ n'ịchịkọta ike mmụọ niile wee kwado na ife ọjọọ dị njọ na ọ ga-akwụsị. Ịghọta ife ndị a, ịghọta na okwu mmụọ dịka the same bụkwanyanwa bụ ka ị na-akpọ ọlta, na ebe a bụ ebe ike ndị a niile dalụ, ike iji mee ka ife dị mma na-aga. Ebe a ka achịkọtala ike ife ndị a niile. Ọ maka ịchịkọta ike ndị a niile ọnụ kpatara na ana Igbo enwenụrụ ife a na-akpọ ụnọ nga. Ụnọ nga na ife ndị a niile abụrụ okwu Igbo. Ife ị ga-eji malụ na ọ bụrụ ọdịnala Igbo bụ ifefe akpọlịa. Gịnị bụ ụnọ nga? Nga ọ nga njem ka ọ bụ nganga? Ụnọ bụ ụnọ kwụ akwụ, mana nga bụ ife na-eje eje. Ịtụa ife na nga, ịtụnye nga n'ụnọ, ịfụ na ya bụ nghọta Igbo na ọ gbajọrọ agbajọ. Maka nke a ka ị ga-eji ghọta na ụnọ nga abụrụ okwu mmụọ, ọ bụrụ okwu si na mmụọ, echiche mmụọ ndị Igbo. Maka ifi nke a na Igbo enwere ụnọ nga, Igbo enwere ụnọ mkpọrọ. Gịnị bụ ụnọ mkpọrọ? Na ịtụrụ mmadụ mkpọrọ. Mkpọrọ bụ walking stick, again kwa the same movement. Ife ndị a ka ọ ga-abụ iwele echiche mmụọ na amamife agwụ wee gbazee, ị ga-aghọta na ife ndị a bụrụ echiche Igbo. Ya kpatara na Igbo enwero ụnọ nga, nke fa na-enwe ụnọ mkpọrọ, nke nwa bekee kpọ prison. Igbo ekwesịrị inwefa, maka na mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Mmadụ bụ agwụ na-akpọ onwe ya. Ụnọ nga na ụnọ mkpọrọ abụrụ ọfọ agbara, ọ bụrụ ọfọ agbara. Maka na agbara ji ike na amamife echi mmụọ wee na-aga. Okwu alụsị akpazigie, okwu alụsị, okwu mmụọ akpazigo agwa nwa agbara. Ọ bụrụ agwa kwụ ọtọ, ọ na-eso ụzọ kwụ ọtọ. Ọ bụrụ onye polisi nke na-epolisi onwe ya, ọ bụrụzie onye amị nke ji abị egbe na-echezi onwe ya. Onwerozi etu ọ ga-esi na-achọ onye ga-etinye ya na nga, maka na o welugo aka ya gwa onwe nke bụ iwu, ọkwụlụ na ya bụ iwu. O welugo aka ya tinye onwe ya iwu na ndụ a, ọkwụlụ na ya bụ iwu na ndụ a. Ọ nke a mee na nwa bekee si na mgbe ya bịalụ na ya afọ ụfa ụfọdụ bụ egbefa. Ndị Igbo ji egbefa eme nganga. Ife eji egbe eme abụrụ ka ejebe agha. Ife eji eme bụ a na-eme emume, weli a na-eme emume celebratory.
ornament, ornamental, ọbụpụọdụ maka ịchụ nta, ọbụpụọdụ maka ịchụ nta. Ifefa ji eme emume aṅụle. Onye ọbụla na-akpa mbadali mbadali, onye ọbụla nwere aṅụle, onye ọbụla lijuru afọ, onye ọbụla nwere ego. Maka gịnị? Maka na onye ọbụla bụzi nyanwa, bụzi iwu, o bụzi iwu afọ na onwe ya. Maka gịnị? Na okwu mmụọ akpazigo agwa onye ọbụla, ọ na-akpa agwa ka agbara, ọ na-akpa agwa ka agbara. Gịnị bụ agbara? Nwa mmụọ na-eso ụzọ alụkwụsị. Nwa mmụọ mala ọwụ ya, anụ mala ọwụ ya, ọma na ọwụ ya bụ alụkwụsị. Ọma na ọwa ọ na-eso na ndụ, ụzọ ọ na-eso na ndụ bụ ụzọ alụkwụsị. Mmadụ edebere ozelia obodo bụ akwụkwọ ọ ga na-ebugharị ka ọ wee malụ na ọfụ nwa agụụ na-agụ na ọ ga-enye nri. Etu a ka ọ dị n'ala Igbo. Nwa ga-eligide nri ọ dị ka afọ a na-akwado ịgbawe, maka na ebe ọbụla ọ je na a na-enye nri. O nwere onye dala ogbenye karịsịa, maka na onye ọbụla nwere onye enyemaka. A na-eme emume ka emume n'ala Igbo, ebe ndị mmadụ na-eje na-eli nri etu ose na wee sọfa. O nwere onye ga-anwụ maka ifi agụụ, maka na ifi na okwu mmụọ akpazigo agwa dịka o si wee kwesị ịdịnụ. N'okwu mmụọ akwa ife ọzọ bakwala ulu n'ime ya bụ di abịa, maka na ọ bụrụ mụ na gị nwere ike ịtọtụ ike mmụọ. Ndị anyị na-akpọ ndị dịka di abịa, nke mụ na gị na-akpọ bekwazịrị dịka ndị dibịa, ọfanwa bụ ndị ji okwu mmụọ, ọfanwa bụ ndị na-atụtụ ya bụ okwu mmụọ, ọfanwa bụ ndị ga-achọpụta ebe ọ bụ, ebe ọ ga-aka mma, ebe ọ ga-adị n'obodo ikie, o wee nwee ike ime ife ọ chọrọ imenụ, o wee nwee ike ịlụ ife ọ kwesịrị ịlụnụ. Mụ na gị ama nchọpụta ya, mụ na gị amara ya. Mana di abịa, gịnị bụ di? Gịnị bụ abịa? Abịa n'onwe ya bụkwa amamife, agwụ. Anyị akọwasịkwago ife ndị a mgbe anyị kọwara maka agwụ. Di abịa bụ di amamife. Di nta bụ di ịchụ nta. Di ochi bụ di itepụta nkwụ, mmanya n'elu nkwụ. Maka na o nwere onye nwere, ọtụtụ ndị nwere ike ime ife ndị a niile, ọtụtụ ndị nwere ike ịkọ ji, mana o nwere onye ga-abụ amaka arụ adị njọ, amaka mmiri ezona. Iwu bụ na ji nke nyanwa ya akasị ji onye ọbụla, maka na kogoji kọta ji gbala ife niile gbasaa iwu ji solie ọka ojiji eyekwu. Onyanwa bụ di ji, the adept, the adept, onye makali ife gbasalụ ife a na-ekwu maka ya karịsịa ndị ọzọ. Ọ bụ na ị na-ekwu maka ite nkwụ, onye ma ife gbasara ite nkwụ karịsịa ndị ọzọ. Ndị niile na-ete nkwụ, onye nwa bụ di ochi. Ọ bụ na ị na-ekwu maka abịa, amamife, agwụ, onye maala ife niile gbasara agwụ karịsịa ndị ọzọ, onye a bụ dibịa. Dibịa n'onwe ya bụ di abịa. Ndị dibịa bụ fanwa na-atụtụ ya bụ okwu mmụọ. Ludie fanwa bụ ndị maka fasi alụdie, ọnya nwa ka anyị ji wee kpọọ ọnya alụlụ chi. Ankọ, ankọ, ebe ị ga-ankọ, ebe ị ga-akwụbịa.
maka na ọ bụ na ịkwụbara ya, ọ bụ na ankọrọ ya, ọ na-afeghalị. Ankọ bụ ọnya bụ alụlụ, ọnya bụ alụlụ. Mgbe anyị na-atọsa maka akwụ ifekwudola ọfụma, akwụ nnụnụ dị gburugburu dị okilikili, maka na ife dị okilikili na-enwe, ọ na-akwụdo ọfụma, ọ na-enwe balansị. Ife ji ụkwụ ịnọ kwụlụ, ọ na-akwụdo ọfụma. Akwụ, akwụ ebe ike na-ekwo ebe a ka ọ kwudolo, ebe a ka ọ lụdolo, ebe a ka ike alụdolo. Ọ maka na ọ lụdolo ebe a ka o ji ekwo. Ọnya kpatara na mgbosi ị na-azụ afịa, o nwere ụbọchị n'izu ndị afịa na-abịakarịsị. Ọ bụrụ gị nwa na-eje n'ụlọ gị akpụtafa, ọ bụrụ gị nwa na-akpụtafa, ị mara ebe fa na-esi abịa. Mana izu ga afịa arịeli, ịchọpụta na ụbọchị ọbụla n'izu na ụbọchị a na afịa na-ekwo. Ọnya kpatara na obodo na-arụ na anwụ ọnya ọ sị ka ya jee meghe iru afịa, maka na afịa na-ekwo ụbọchị afọ. Maka na ike na ụbọchị a ka ọ ga-azụta ego ọkala ego niile ọ ga-azụta n'izu. Etu a ka ọ dị n'okwu mmụọ, etu a ka dibịa ga-esi wee chọpụta, dịka onye na-azụ afịa si wee tinye uche ọzụga afịa arụ ile, chọpụta na ụbọchị eke ma ọ na ụbọchị oye ka nya bụ afịa na-ekwokarịsị ekwo. Ọ debie mmalụ na ife ọbụla adịkwa na-eme na ya ya agba mbọ jee afịa. Etu a ka ọ dị dibịa, maka na ọnyanwa bụ onye nwelụ nya bụ mmalụ ife gbasalụ abịa karịsịa. Nyanwa bụ onye nwere ike isi na ebe okwu mmụọ nụwa ga-adị, n'ebe a ka ọ ga-abụ ọ dị o wee dị ile. Maka gịnị? Maka ikponite ezi agwa, maka ikponite ezi agwa na ndụ nwa agbara, maka ikponite ezi agwa na ndụ mụ na gị. Gịnị bụ ezi agwa? Ezi agwa bụ ezi omume, ezi omume nke anyị ga-eji wee mee ka alụ kwụsị. Ọnya bụ ezi agwa, alụ kwụsị, ajọ agwa, alụ, ifelụla alụ. Okwu alụsị, ọ bụrụ na itinye ya na bekee, etu isi nwee ike ịkọwa ya na bekee, maka bekee ama nkọwa nwa okwu Igbo. Ịchọọ ịkọwa ya na bekee, ka mmaa atụ, iweta redio, dịka na ị na-achọ kịta itune redio Biafra. Ịchọọ itune redio Biafra, o nwelu frekwensi ị ga-abịa itune enweta ya. Ọ bụ nọ FM, bụrụ nọ medium wave MW, ebe ọbụla ọ bụ aka ị ga-abụ, ị ga-etunu the right frequency, tinye na the right number, i wee nweta redio Biafra ị na-achọ. Ọ bụ na itunuru frequency afọ, nwere ka ị nweta redio Biafra, ị ga-enweta ife ọzọ. Mana ọ bụ na ilute bie nso, mana ọ bụrụ ya ka ịkarọbata ya kpọmkwem, ịkarọbata ebe afọ ọ na-ekwo ekwo, ilute bie nso, ị ga-anụ mkpọtụ dị iche iche, ị ga-anụ dị iche iche, nke akwute, nke akwute, nke akwute, nke akwute, ọ ghasasịa. Maka na ịkarọ wee banye kpọmkwem n'ebe afọ ike afọ dị, ị ga-enweta. Ọ bụ na ebe afọ ka ị ga-aba ka wee nweta ya, ị na-anụ ife ọ na-ekwu dịka etu ọnụ mmiri okwu m si dị. Ichanel anya nweta ya, inweta gị ike gwụkwazịa gị gbanyụ anya, mana inweta ya, inweta gị. Okwu mmụọ anyị na-ekwu maka ya bụ gịnị? Ka m sụọ anya na bekee: the gateway for divine law enforcement. Gateway for divine law enforcement. Gịnị ka ọ na-akọwa? Etu a isi wee nweta radio frequency. Ọkwa mụ na anyị nọ ebe a, kedu ebe frequency a dị fụ? Mana ọ dị a
anọ m ebe a na-ekwu okwu na-aghasị aka m mana m afro frequency n'iru m mana m bụrụ kịta redio debe ebe a I can tune to that frequency. Etu a ka ọ dị okwu mmụọ anyị na-ekwu maka ya. Ọ ife ndị Igbo ji wee tọtu that divine law enforcement na ndụ mụ na gị ka anyị wee ghara enwe n'iki ka o wee ka nwa agbara ada eje mkpọrọ, nwa agbara ada eje nga, ikuku ada ama n'ọnya, mkpọrọ na nga abụrụ fọ nwa agbara. Maka gịnị? Na ị nwere ike ịtọtụ ya bụ frequency eji akpa ezi agwa. Ị ga-ebutu frequency afọ eji akpa ezi agwa butu anya n'ife ọ dị n'ife o mee mmadụ ọ na-akpa ezi agwa. Ọnya bụ okwu mmụọ. Ọnya ka nwa bekee bata n'ala Igbo. Ife izizi nwa bekee bụ ụzọ mee bụ Igbo ịbata tikpo okwu mmụọ niile a. Ọnya bụ oge a na-akpọ oge otikpo. Maka na ada akụzi history n'ụlọ akwụkwọ mụ na gị. Ada akụzi history n'ala Igbo maka ya bụrụ ndị nwe nwaanyị. Ma ọ bụrụ na a na-akụzi history fụ na ọ nwere oge a na-akpọ eji afa era, maka na history bụ ife na-akọli era dị iche iche. O nwere era, o nwere oge na oge akwụkwọ ndị Igbo a na-akpọ oge otikpo. Tupu nwa bekee nwee ike ịbata maka fasi na ugwu na-abịa welu ndị ugwu si na ani ofe mmanụ bata mana fe lụrụ n'ala Igbo kpọmkwem. Tupu farachi bịa ọ ndị mmadụ kpọfa na-abata ọ nyefa nsogbu. Mana mgbe fa nwezili ike isi na saịdị ndị ugwu wee na-abata, ife izizi fa bụ ụzọ mee bụ itikpọcha okwu mmụọ niile dị n'ala Igbo. Maka gịnị? Ka omume ndị mmadụ wee bụrụ omume ndị ala, ka o wee dị mfe imefa ka ifakpa agwa ka mkpi so gwala ewu. Maka na ikpe aja agwa na-ebute ogbenye, na-ebute ịda ogbenye ọnụ ntụ. Tata Igbo bụ ogbenye ọnụ ntụ. Tata bụ Igbo bụ ogbenye ọnụ ntụ. Ịrapụ nwa agbara ịkpa agwa ka nwa agbara ọ bụ ga-emie o wele uche o ji bụla agbara. Ọ ga-akpazi aja agwa nke ajọ agwa ọ ga-akpa akasịa nkụ. Okwu niile a bụ okwu mmụọ eji wee debesi this enforcement na-abụrụ iwu mmadụ. Maka na iwu mmadụ bụ iwu edebe maka ịkpala ego. Iwu mmadụ bụ iwu edebe maka ikpe ego. Ọnya ka eji tinye ụlọ nga. Ọnya ka pidgin dị wee dị essential in the capitalist reality. Ima nchọ capitalism without enwe na prison. Because o nwere ife ọ na service. Obugodu sọsọ ọlụ nkịtị ndị nọ n'ụlọ mkpọrọ na-alụ for free akwụ ụgwọ. Obugodu sọsọ ego ndị ọkaikpe na-ekpeta. So ife ndị a niile bụ money making scheme. Maka na nwa bekee nwekwala ike ime ife ndị Igbo na-eme. Ịkpọ to this gateway, imeghe this gateway, this divine gateway to enforce positive action, positive behavior na ndụ mmadụ, ka ndụ mmadụ wee kpaa agwa dịka ọkala okike, ọkala mmụọ ọ bụ. Dịka ọkala mmụọ ọ bụ. Maka ifi nke a ka ndị dibịa ji tọtue anya bụ okwu mmụọ. Ife ọ na-alụ gbasara ndụ onye Igbo gburugburu. Ọ gbasara ndụ onye Igbo gburugburu. Kedu ife m na-ekwu o ji gbasa? Ọ gbasara ọmụmụ. This divine gateway, this gateway of divine law enforcer. Ọ gbasara ọmụmụ, ọ gbasara ọrụ, ọ gbasara njem,
ọ gbasara asụsụ, ọ gbasara ife niile gbasa ndụ onye Igbo. Onye kpatara na mgbe anyị na-ekwu maka ikenga, anyị kọọ maka ikenga Odumaga. Onye Igbo na-anụ nwaanyị, o nwere etu esi anụ nwaanyị. Akọba olu ugbo, o nwere etu esi akọ olu ugbo. Ife ndị a niile they are all defined. Ife ndị a niile bụ ife that gateway site n'okwu mmụọ bụ ife ọ na control, ife ọ na manage, ife ọ na guide, ife ọ na lead, ife ọ na police, ka mmadụ wee bụrụ onye dị free, wee bịa ndụ dịka nwa ndụ, nwa agbara, ọkala mmadụ ọkala mmụọ, na nwa agbara ada eje nga. Nwa bekee ma ife ndị a niile, ọnya ka o ji bịa kutue okwu mmụọ niile. Mana nwa bekee, the same gateway of the same frequency, the same gateway, maka ị ga-akpọ ya frequency because that's what it is. Etu isi etune radio n'ikpọbala okwu agbara tinye okposi, o wele ife ọ bụ ọkwọ nkụ na ililo ka ọ bụ. Mana onwe this essence, that essence bụ nyanwa bụ mmụọ si abịa ịgba anya ọkụ nwa afọ nọ, maka na nwa bụ nyanwa bụ na mbido, n'isi mbido ndụ, which means it's all here, all just channel ime ka ọ baa ulu na ndụ, ime ka ọ nwee ike ịgbaso ndụ onye Igbo, ka onye Igbo kwuzie etu o si kwesị ekwuzinụ. Mgbe anyị na-ekwu maka na a na-alụ oke omeji na ịlụnye ya alụlụ eme ọdụa iji gwupụta ezigbo ji, ka onye Igbo wee bịa ife nwa bekee na istiwa n'asụsụ nwa bekee fulfilled life, ka ọ wee bụrụ a full-fledged life. Maka na ọ bụsịghị ife onye Igbo pịalụ ndụ imenụ ịgbasa okike. Etu aka ọ dị ndụ niile, ndụ abịarọ ka abụrụ ife a na-etinye na nga, ka ọ bụrụ ife a na-etinye na mkpọrọ, ka ọ naanị iyi. Maka gịnị na o gburu ọchụ? Maka gịnị na o mere ụgwa? Maka gịnị na o zuru ori? Ụgwa, ọchụ, ife ndị a niile a police, maka na mmadụ n'onwe ya bụzi iwu na-achị onwe ya. Ọnya ka o ji gwa gị sị na onye Igbo bụ agbara, bụ agwụ na-akpọ onwe ya, na ọ bụ agwụ na-akpọ onwe ya. Gịnị bụ agwụ? Amamife agwụ. Mana ọnyanwa ga-achọ, mana ọ bụ na ọ chọọ, ọ ga-adị in the air, ọ ga-anọ n'ikuku, ọ ga-anọ na frequency, ọ ga-etune ma ọ chọọ itune, ọ ga-enwe okwu mmụọ ebe ọ ga-eje tune wee nweta ya. Mana ọ bụ na nwa bekee si gị ikutucha anya, kedu ebe onye Igbo nọ kịta? N'ụlọ nga niile dị n'ụwa niile, ụmụ Igbo n'ebe a ka nkụ. Ụmụ Igbo niile n'ebe a ka nkụ. Mana ife a m na-akọwa, nwa bekee m ya, maka na this same frequency ka ịfụ ịma na nwa bekee a patentigo the similar frequency. Nwa bekee patenti similar frequency in the 60s, mana onwere onye ma maka ya. Na this same frequency nọọsụ fanwa ga-tap into it. Gịnị ka o ji frequency eme? Ọ sị na ya nwee ike iji eme onye ọbụla, ma ndị ọbụla facha ụka alapụba, ma ọ bụ ndị ọbụla facha ụka fa na-enwe ka hallucination. Ị ga-anọ na be gị, but nwa bekee can tune that frequency. Onye afọ ebido hallucinate be na ya afụ Jizọs, na ya afụ Chukwu. So ọ bụrụ na nwa bekee nwee access to that same frequency, why na o jiri ya wee chọọ ka ndị afọ kpaa ezigbo agwa, ka emechie ọnụ nga? Ị nwee ike ịga research ife a na-agwa kịta, ka ọ dabụna na Adaobi jele gwa anyị. Ị nwee ike ije eme nchọpụta nke ka ọ dabụna na Adaobi jele gwa anyị.
maka na agwa m unu na ozi m ji bịa bụ aga m ewetala unu ụwa ndị Igbo, wetala unu ụwa nwa bekee, ka anyị wee malụ nke anyị chọọ iso. Ọ ga-abụ anyị na-eso ka anyị ghọta ebe anyị na-aga, maka na ife ọtụtụ ndị be anyị bụ na faso ma fa ghọtara ife fa na-eso. A sị na a na-agba krismas fa na-eli rice, fa mara ife a na-eso. Nwa bekee ejiro rice agba krismas. Fa sị na a na-eme valentine, onye ọbụla eyie red, ọ ghọtara ife ọ na-eso. Onye Igbo ya sị na tata bụ Febụwarị, ọ marọ ife ọ bụ, ọ marọ chi ọ na-eso. Na tata bụ ụka Sọnde, ọ mara ife ọ na-eso. Ife niile m na-eweta n'okwu niile m kwugo ọnwa 13 nke na-abịa n'isi njedebe tata bụ ife ndị a ka m wetala ọnụ. Akụkọ ụwa ndị Igbo na akụkọ ụwa nwa bekee ka anyị wee nwee ike ghọta ya. Maka na ọ dị ka ebe mmadụ nọ na moto wee n'okporo ụzọ ụgbọala na-agba oke ọsọ. Ịbata n'okporo ụzọ ụgbọala na-agba oke ọsọ, onye akwụ n'ebe onye akwụ n'ebe afa na-abụ dị ka fa na-agbaji ofu ebe, mana ọ bụrụ eziokwu. Onye ọbụla nwere ebe ọ na-eje, fada eje ofu ebe. Ụwa ndị Igbo dị iche, nghọta ndị Igbo dị iche, okike ndị Igbo dị iche. Maka onye na-achọ ịma, ọ bụ nyanwa ga-asị na agwụ onye afọ kpụta agwụ a, amamife abata. Mana onye afọ ga-achọ ịma. Ozi m ji bịa bụ ozi a. Ebe a ka ife niile m na-akọ gbasalụ Igbo mmụọ kulisi. Maka na tata anyị afụgo na Igbo atọtugo nya bụ okwu mmụọ. Igbo atọtugo nya bụ okwu mmụọ. Okwu mmụọ a bụzi nyanwa ka anyị ga-eji gbado okwu n'ife niile anyị ga-akọ n'ọnwa 13 nke ọzọ na-abịanụ. Maka na ife niile anyị ga-akọ n'ọnwa 13 nke ọzọ na-abịanụ ga-abụzi ife niile gbadowolu ụkwụ na okwu mmụọ, na etu o si akwado, etu o si eme ka alụkwụsị n'ala Igbo, site na ọmụmụ, site na ịga njem, site na ịzụ nwa ụmụaka na ezinụlọ, site n'obodo, site na ife inwe ịkpa akụ na ụba. Ife ndị a niile bụ ife ga-abịa na ọnwa 13 nke ọzọ na-abịanụ. Ka anyị ga-atụsa gịnị bụ omenala Igbo. Maka na okwu anụnwa anyị kpa tata, ọnya ka anyị ga-eji wee ghọta ife omenala Igbo bụ. Nyanwa ka anyị ga-eji ghọta ife omenala Igbo bụ. Na omenala Igbo were ike agwụ ike anwụ n'onye Igbo, ka ọ wee bụrụ onye ya na chi eyi, ka ọ wee bụrụ onye na-akpa agwa dịka agbara. Maka na agbara bụ ikuku, ọ bụ mmụọ, na mmụọ ada ama n'ọnya. Ekenekwa m unu ụmụnne m, ka udo chịkwa na ndụ anyị. Izu ụka na-abịanụ ka anyị ga-ebido agba ọzọ n'akụkọ ụwa nke ndị Igbo. Tata ka anyị na-asị na agba nke mmụọ abịago n'isi njedebe. Ejikwa m n'aka na ọtụtụ n'ime anyị na ife niile anyị kọọ, na ọ nwekwa ndị ọbala ụlọ, na ọ nwekwa ndị ga-ejikwu ya wee nwee mgbanwe na ndụ fa. Ka ọ dịbazie na ụmụnne m, ka chi folu unu. Daalụnụ. Ngozi Chukwuka Adaobi-Ijele. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m na-arụ bụ nke unu, site n'ebi ebi lue n'ebi ebi. Ofu ebe ka anyị si, ofu ebe ka anyị na-eje. Ise ise ise.